Okay. Thank you for joining us. Good morning. Good afternoon. Good evening. Good night to some of you. Welcome to the program. This is Homeland Radio Biafra presentation by me, Fearless Ipob Evangelist Mazi Manatungwachuku. I am from Ndiabo. Ndiabo is na Nnamdi. Nnamdi is a local government in Nigeria province, Biafra land. I am a homeland broadcaster under Ipob. Today is June 23, 2026. What we are doing here is to neutralize the federal government of Nigeria in all their plan. All their plan. The highest decision ever made in Ipob is the current decision. One of the most difficult confrontation by Ipob against the federal government is the suspension of the office of the leader of Ipob and the suspension or abolishment of the office of the Media and Publicity Secretary. That is the highest confrontation ever that federal government have witnessed. Some of you emotionally who cannot raise those who lost their life in defending Nnamdi Kanu. Emotionally, we will call it overthrow of Nnamdi Kanu or attack. Oga, if you have been to driving school, you will know what a driver carrying 18 passengers can do to one single person that is on the road. You have not been to driving school. As foolish as you are, you can destroy the whole passengers because you saw a goat. That office of leader is a very serious problem. That is where government is holding now. It is not overthrow. One naturally they have set it. They are not comfortable with the conviction. They want to make it balanced. They want the world to believe. The world must believe. That is the final plan of Nigeria. They are quiet. They have communicated the international community. They want to perfect it. They need violence. They need something to happen. They want to refresh the memory of people. In attaching Nnamdi Kanu to criminality, they want to refresh memory of people. They want to counter every call for his freedom. They want to destroy. And how do they do it? They have tested DOS. Knowing that they can never allow violence. Are you aware that Sit at Home started 2017? No ESN. It was successful. No enforcement. 2018. No ESN. It was successful. No enforcement. Sit at Home 2019. No ESN. It was successful. No enforcement. 2020. No ESN. ESN came by December. It was successful. No enforcement. 2021. It was shifted from Sunday to Monday. No enforcement. Because Sunday was 30th. Monday was 31st. So we allow people to go to church. Right? Now, how come immediately Nnamdi Kanu was brought back to Nigeria, they started enforcing Sit at Home? They knew that Ipob leadership can never allow enforcement because Sit at Home of Ipob is a child of necessity, because when we gather to celebrate our fallen heroes, the army will come down and massacre us. Having seen us held it in Enugu 2014, no violence, no trouble, no anything. 2015 in Aba, no violence. So what actually moved them to go to Mpa and massacre us 2016? So 2017, we came, we Sit at Home. Instead of assembling ourselves to be massacred, we say let us stay in our home. So how come the Sit at Home that was initiated to save life, Simon and his gang started using it to take life? We brought Sit at Home to stop massacring of our people. So how come Simon used it to kill people? We are asking. Hence you enforce it. It's no longer civility. Civility cannot be enforced. It is by decision. So let us continue. The highest confrontation Nigerian government have witnessed is Directorate of State suspending the office of the leader of indigenous people of Biafra and the office of Ipob Media and Publicity Secretary.
Nigeria have never witnessed such a shock before. One of the most hardest and the dangerous decision ever. A beat to the government. They have planned all. They have planned all. One day we will share a press release written by Dave Umar, as far as they write it in Mapoaf. One day we will share a press release that was written by DSS, as far as they write it in Mapoaf. It's a very dangerous thing. That was where they want to use in their election. Before the election, they will use IPOB press release to implicate us. Imagine lawyers writing IPOB press release. After writing it, they will put in Mapoaf. Imagine leader of indigenous people of Biafra giving instruction for press release without the consent of leadership. Imagine them removing leadership of indigenous people of Biafra from press release, writing it that indigenous people of Biafra, they remove leadership of indigenous people of Biafra. They now left indigenous people of Biafra, led by Nnamdi Kanu. They took the people away. It now becomes press release of a family. They still write it in Mapoaf. One day, Tinubu will write a press release, or Tinubu will direct them how to write press release on their favor. And they will put him, yes, they put him up. You say it's IPOB. In such situation, such position should be suspended officially, though people may be operating with that name. But when trouble comes, IPOB will bring that memo of suspension of that office. That is how legal we are. That is how intelligent we are. That is how intelligent we are. This very suspension of offices have memo. That memo is our defense. When people try to operate from that office we have already suspended to implicate us, we will present that memo. It will counter anything you allege against us in any court. In any court. So when we are playing international game with Nigerian state, you take away your rubbish emotion and focus on what we are doing. Saving the whole people by suspending the office of Nnamdi Kanu. Is it not the better thing than maintaining that office and the government to use it to penetrate and consume us? Does suspension of office kill the man? Does it remove him from IPOB? Does it stop him from being IPOB leader again? The answer is no. So how come when we saw danger that is about to happen through his name and his office, we try to stop it, to cut it off, so that even if you take us to World Court, we will tell you that we have suspended such office. In emotion, in order to maintain office of Nnamdi Kanu, the people will be consumed. It's in Nigeria can be there. In the case of Nnamdi Kanu, how can it be there? They are starting. How can it be done? They are serious plan. Plan na aka. Ke game. Bupi feba hasha abata. Ibu prepare. Onwe mbi mere Nnamdi Kanu affect. Imege ndu affect ebe ono. Ina save ya. He may suspend only the office, so that those people that will use his office to operate, we will use this memo to counter the government. It is a government plan. So many lawyers want to take glory that they freed Nnamdi Kanu. And what was the option? Immediately the appeal was filed, federal government called some of the lawyers, gave them jobs, so that they can take glory that they freed Nnamdi Kanu. All of them are working on that line. And they don't care the end of our struggle. All they care is, I freed my client. The same thing with his brothers. They cannot do any agreement with government. They don't care if IPOB will be destroyed. As far as their brother will come out. Their agenda is one. Our own is two. You don't compare. The agenda of lawyers is not the same. Therefore, we preserve the struggle, preserve our land. The lawyers and siblings can destroy the struggle, destroy our land to take glory that they freed their leader, their brother, or their client. It is not our own. We are here to make sure that our people enjoy Biafra after losing souls to the Nigerian state. Right? Here no here we know clear matter.
Here no here with the climate, you must understand it. Also give a channel Danal Oga to maintain office of Nnamdi Kanu, Nigeria consume money. It's better you suspend the office. Why Nnamdi Kanu Kadindo? Okay, with a chance to be the leader. Right? I beat Nigeria. Another move player. Another move player with Toyega go. Weapon defense. Move for the a weapon striker, tier defense. And I wear a ball. And I better change you withdraw your strikers. About 5-4-1. And I better 5-4-1. 5 defense. 4 midfielders. 8 about my midfielder. 8 about midfielder. Is 7. 7 and 11 are lotta. A use only 9. When I'm going to need here, on about 4-2-4. At times on about 4-3-2. At times on about 4-1. 4-1 5-1 what is it called? 4. Can you get beat your Niro? In our economy, so they can maintain a massive American office. Nigeria will here penetrate. It won't do she bwebe. It's a kind of defense again. Immediately you show people that carry gun. If you have 50 of them that you gave gun to claim to be ESN, DSS will provide 500 of them, give them gun, tell them to act as ESN. Then your land will be destroyed. And they will be saying Onyendu give them order. Onyendu gave them order. Mazinam Kanu that IPOB leader. Onyendu, because Onyendu is not Onyendu Ndibo. Mazinam they can let me correct these people. What is Onyendu? Leader. Leader of who? Is he leader of Ohanese or leader of Ndibo or leader of Biafra? None of this one. Nnamdi Kanu is their leader. He's not leader of Ndibo. He's not leader of Biafra. He's not leader of Ohanese. He's the leader of IPOB. IPOB includes Ijo people, Idoma people, Igede people, Izong people, Ibibio people, Ibanke people, Igala people, Isekiri, Isoko. All our name is I. It started with I. Right? Now, these people are included in IPOB. He leads IPOB. Then, when his office have not been suspended, he still have the chance to lead. But the enemy want to use his office and penetrate. We have to suspend it. One of the highest decisions ever made in IPOB. If Nnamdi Kanu have never made such decision. We want to cut off the government plan. They are worried. We have changed their plan. They are worried. How do these people terminate our plan? How do DOS terminating our plan? Because with this official statement, any allegation you gave to us with the name of leader of indigenous people of Biafra, we can challenge you even in world court with the document that that office has been suspended so time. The world knows the meaning of institution. The world knows the meaning of a body of decision. You can parade them. They were sacked. Age mechaba hogianya. Kaimalo onye ji radio Biafra. Na age waji Biafra radio. Onye ade sacked. Giwa na run Biafra Vanguard. Na mu ano Biafra TV. Mmaro onye sacked. Mad people. We are challenging Nigerian state. But Nnamdi Kanu is involved because they want to use his office. So we use his office to challenge the Nigerian state. We are not flexible. You don't penetrate our land again freely like that with any reason. So we continue. Nnamdi Kanu does not lead Igbo. He does not lead Biafra. He's not a Biafra leader. Because we don't have republic now. Only Ojukwu have been a Biafra leader. Under a republic, Wazirike have never been a Biafra leader. Because when you say Biafra leader, you must be under a republic. That republic have a constitution that carries both those that still believe in Nigeria, carries them along. Those that never believe in Biafra, the constitution having a republic will carry them along. They belong. But when you don't have a republic, you say you are leader of Biafra. Are you leading the Vumai? Are you leading Wike? Are you leading Ohanese? Are you leading Wadibo Congress? Because Ijo youth, Ijo people, you don't lead all those people. People have groups. That's why you lead a group. You lead.
right? Indigenous people of Biafra. People have groups they are leading. You cannot lead the whole people under agitation. People believe in politics. You don't need them. There are people Dave Umar is leading. There are people Peter Mba is leading. There are people Hope Uzodinma is leading. You don't need all of them. That is why you are not Biafra leader. There are ones who Dokubo is leading. You don't need all of them. You need IPOB. So when people say Onyendu is leader of indigenous people of Biafra. Now in IPOB, everybody born from the east is indigenous people of Biafra, right? Indigenous person. But IPOB make sure that they have membership in IPOB. Why the membership? So that we cannot take responsibilities of every act of anybody from the east. So IPOB becomes organization. We now have membership. We can only expel you from IPOB, not from Biafra. We can only suspend you from IPOB, not from Biafra. That is to say you have the right to exist. Then this is an organization who take records of what they do, who run under chain of command, that everything their members do, they will have witness to it because they gave them the order. You don't operate on your own. That is where we beat Nigerian government. As far as we can expel, we can suspend. There is no faction. You can only have faction when you don't expel. So anybody you say is a faction have been expelled. If Nigerian army, they remove or police, gather and go to robbery, do you call them factional army? The answer is no. They are expelled. They have been removed from the very army. Right? I am saying things I don't know before. I've been saying it online. I don't know how it's coming. I don't know. I'm here. I don't know how it's coming. Amamoto Shabia. I stopped in primary 4. How is it coming? How is it coming? How? Oloto Shabia. Kawaranum. First term, primary 4. Nege my brokers ugwu anatum. Mwakwamu wakuria. Chineke mekwere mebere. Chineke mekwere mebere. Let me sip some water, please. Egu na-atụkwa n'ihe m na-ekwu. Egu na-atụkwa m. We continue. We continue. Thank you. I hate mad man. He get child, he bro no joy, he get child broker side, he useless. Ukwana magi jijika driver boy speed na checking point. Maybe police in a dele hanya. Olega yani hu ga dey clear. Your lazo, say you come down, you come or down, maybe hard door, your lazo, your hun okwe na magic, just say come and open your boot. People they chain on here, when you have something I got training here. Open your boot. Ball and azulega and okwe na magic, give a matter, give a man on here more. Thank you. I'll go get me coach. Movement again I call one a day through. Asachi chelekwe ganya asachi ariwakwa otishi eme. So ka hapo ge body language again negotiation with that. Thank you. Thank you. The importance of suspending the office of the leader and the ignorance of the emotional and the mother. Right? Because you want to show a fake love to the people of Biafra. You say you love Nnamdi. Who hates him? The office has been terminated now. He still have the chance to be the leader. But at this moment, Oga, I am about 5-4-1. Kaiba 5-4-1, Oga. Only one striker. I got a chance stage here. About now I am points. I got first stage here. Hey, I'm going to Gaza striking. But for now, Oga, I ain't no defense. I ain't no defense one name. I ain't no defense. Nkatandiro Parazika. 5-4-1. I help you be about now. 5 defense, 4 midfielders, 1 striker. Oh, miss a ball, no problem. Yalo tawa. Okay, poster. Lawyer be about ball na poster and say I'm no nyen do say own goal. Say billion about ball, be about na poster by angle. Angle 90 n'elu.
last bar same no onye ndu say one idiot eburu egbe bịa gba bọọlụ na post anyị sim no back pass no onye ndu say with the shot isim che onye ndu say without the court of aha court of position ahụ no neutral so that I get one defense of documentary defense like memo like this ihe na alụ ọgba ka no fa anyị ga-emecha nzukọ n'ihu ụwa echepụta akwụkwọ ị nwere ihe a na-akọ ka wobe anyị ga-ezukọ n'ihu ụwa anyị achọpụta akwụkwọ anyị nwere mụ na amaghị feel na ọ ka na-ebido ma ị nwere ezigbo defense na anyị nwere opportunity ọ na-awụ if Nigeria report us or they plan for us anyị enweta information Ojukwu chọtara such information ọ dịrị ya mfe enweghị media ugbu anyị nwere opportunity unu aga enwe ndidi unu aga believe in reality ị na-eme emotion I suspend the office of leader ogburi egbu igbukwala Nigeria maka na ha ji ya uziere ndị na-achị save the whole east suspend the office of leader Nigeria chọrọ iji penetrate ya ịmakwa ya neutralize ịtụ ọbọmba abụọ ozu ya ihe IPOB ji that office suspension mee mmadụ ihe ji eme Tinubu ha dị confused ihe plan rụọ ha commit a crime ha were ahụ ma powerful nye press release ha jiri aha Nnamdi Kanu commit a crime ya office of leader do you understand and ha create a radio they will make broadcast that will implicate IPOB ha saying no Nnamdi Kanu director of Radio Biafra but they are running Biafra radio so they will now say that he's the one who directed them because here they go Biafra radio na their memo na their press release oga saying no director of Radio Biafra director ya oya meji court for Radio Biafra director how make was saying no leader of Jesus people of Biafra inye ndu okwoye na ahụ IPOB ga saying no onye ndu ya ọ naghị edu ndị Igbo ọ naghị edu ndị Biafra ọ na-edu indigenous people of Biafra I mean other Biafrans now IPOB ga support IPOB support all the movement IPOB with the banner eji aga n'ihu agha enwe ndị na IPOB o hardest score carry IPOB members but all ka ha hụrụ na anyị na-epush ka ha ji benyezere anya ka tiezie strength ha na-epush how hardest score some of them get a picture of Biafra maka ebe ha na-arụ ọrụ some of them because of family ebe ha chi ha ga-epost ihe Biafra na Facebook ha they are hardcore ụfọdụ ebe ha nwetara nwa ha ụfọdụ ebe ha ga na-echi agafe anyị macha na ha nọ ebe o si agafe onidi gị ime ihe gbasara Biafra Peter Obi na-afụ ya ụfụ onye amị nọ n'onye na-amị Nigeria na-enye gị information ọ maka ọwụ IPOB ọ hardest call otu aka anyị nwecha ndị na-awụ IPOB nna ajụ ka ebe m ga-etinye ego nna onwe ndị ke na-enyegide m nsogbu nye na ihe ka itinye ego onye mere anyị ji pụta wụrụ the banner so that ha ga-join ha ga na-ahụ even ha enyeziri anyị aka na-eweta information ị mana some of the information nọ na IPOB member na-eweta ọ maka na ị na-eme ọfụma kedụzi otu ị ga-echi lezi onye Igbo na-arụ amị ma ọ polisi ị ga-gbuo ya si n'ozu amị esi m na ị na-eme liberation amị ị ga ụlọ ha gbaa ụlọ ha ọkụ na ị nụtara na onye polisi igbuo mmadụ na nke ha ya nwazi ya nwa bata ịtọrọ ya gwa ya n'ozu amị n'ozu polisi igbuo ya nwa na ndị niile Ojukwu ji lụọ ọgụ Nigerian army Biafrans nọ Nigerian army unu na-egbu ndị amị anyị na-egbu ndị polisi anyị maka na ha na-arụ ọrụ bekee na Nigeria gịnị ka anyị mere unu ọgụ bido ụmụ anụmanụ aga alụ ya ndị nwere experience na-egbu ha na ọ lọtara n'ozu amị n'ozu polisi ka ihe anyị mere these people onye nke ochie ebe ọ sị na ego mere gịnị mad people I don't set mirror for dog ị ga-apụ here na ka ebe ọ nọ mmekọta m ewere mirror tiri nkịta Chineke kpọkwa gị ọkụ mad idiot itiri nkịta mirror always cause noise ole ọhụ onwe ya na mirror ọgbọwa ọ gbara bịa hụ onwe ya ọmalie elu ọhụkwa nkịta nke ọzọ chee na ọya nwa na onye ọzọ ma na ọya nwa I don't allow such thing. I na agba monkey post here na agba official match monkey post if your mother call you leave the post chukwu emeka gbachere m ife anyị gbachere m ma mmadụ abụchi gbachere m ka m gaza mma m ọya monkey post anaghị agba ya here ịbịa page a iweta superior argument
If you shift with another thing, Mamran is sorry. Another shift to here. Another shift to here. You do your comment for another post. You don't divert. I am right here. You ain't a superior argument. If you are here, you know China na akọwa gị feel no ihe a na-ede n'akwụkwọ ma ihe a ga-agwa mmadụ. Ọ nne gị ka nna gị ka a ga-agwa ihe a ya obutecha ya n'isi ebe ara na-agba gị. Ihe na-anọ. Ihe a na-anọ ebughị bịa. Na-agwa gị na-akọrọ bụ isi nnọkọta m abịa tụọ asị ka m mebie ihe m ji ebi ihe m ga-eji abara ndị mmadụ uru. Ntụ asị my talent ngozi ma pụọ. Nlega anya n'ihu ngozi ma pụọ. Aga m maintain ya because na m chọrọ ime gị happy. Mad people. As if na mama ihe na iwu na-echekwa ihe m ji ngozi m amam iwu na-echekwa ya ịchọ ka m daa ya ka ị dị happy. Mad people. Manu mpama. Una gabega arịọ ozbuli ihe ji ọfọ arịrịọ. Una arịọ be lilu arịrịọ. Una arịọ be osumohe arịrịọ. Una arịọ be osu hitokwa arịrịọ. Una arịọ be ide atọ arịrịọ. Una arịọ be osi na arịrịọ. Ha nọkwa n'ide atọ. Ịrịọ be osu niile arịrịọ. Ịrịọ be ụmụaka arịrịọ. Ịrịọ be ndị Mbaise arịrịọ. Ịrịọ be ndị mba na arịrịọ. Ịrịọ beghị ndị obowo arịrịọ. Ịrịọ beghị ndị ọrụ ndị Izọgụ arịrịọ. Ịrịọ beghị ndị okwe. Data local gọọmenti ụwazi ike ha. Kedu aha ya dị? Ọnụ Imo ka ọ gịnị? Ịrịọbeghị itu ụbọ ma ya wee obowo na ndị otu ha. Obowo local gọọmenti. Arọ ndị Izọgụ biko ị na-akọ ihe enweghị isi arọ na-agba gị. Ị bịa kpọtakwa the same people gburu ha mee vidio sị gị na ha na-agụ code of conduct. Ha na-agụ na ndị gburu anyị na-agụrụ m nwa ha gburu nwanne ya code of conduct. Na m gee ya. Na ndị ji egbe gbuo anyị for 5 years ka ị na-eposturu m na ha gụrụ m code of conduct. Na mụ gee ya. Chineke kpọkwa gị ọkụ. Lekwa ihe ala. Gaa rịọ ndị ihe ala biko. Gaa rịọ ndị Owerezika ala na Ụmụnze. Gaa rịọ ndị Nnewi North biko. Gaa rịọ ndị kecha ha. Create committee. Chineke akpụ unu ọkụ. Ị na-achịkọta ndị gburu ha sị ha na ha warụ Liberation Army ESN. Ndị destroy communities. Ọ ga-create committee. Gaa rịọ ndị akụ ọka igwe ndị ihube. Gaa rịọ ha biko na Chineke akpọ unu ọkụ. Mama ekwu ihe ndị a ma ala n'iyi. Ihe ndị a mama ekwu ya ma ala n'iyi. My generation ata ahụhụ. Mama ekwughị ya. Ekwuwere m since day one. Since even 2016, 2017, 2018, 2019, preach against violence. Na IPOB. Ha chọrọ ịba emotion. Oziọma m maka amọgide mara gị atụ. Anọzi m oziọma niile m zụtara fabak bịa na-eme. Ozugbo Simon bidoro m gwa ha mbịa na unit m si ọkwa m gwara unu. Ma na-agụ ya unu before. Ihe niile m zụtara n'oziọma before mgbe ya na-eme mmere I cannot shift. Amago m ya already. Ezichala m ya ndị mmadụ n'oziọma gacha n'ime ahịa zie ya ihe ga-eme. Ya mewezie gị sị m dapụ. Because na m amaghị ihe m kụziri fabak. Ịtụwalachi. Igbu ehala mmadụ igbu ego. Ọ dị ka onye amatara na igburu mmadụ gị ga-gbuo ya. Ya dịkwa ka onye nke ọzọ ga-enwe idea. N'anya onye a na-ele gị na ọ dị ka ọ matala. Ị chọọ otu isi egbu ya. Commit more crime to cover up crime. Telela n'iyi. Thank you. Uli. Nwanne oburu ihe ji afọ mecha aga hiwe na chọọchị nwanne m. Na-ehi n'ụlọ ụka. Oburu ihe ji ọfọ mekwuo maka ya ha agaghị tret na one family. Mgbe m kwuru maka ya ha agaghị tret na one family si na ọha nyere m information. Na-achọ ga mebie ụlọ ndị ahụ. Na m mere expose oburu ihe ji ọfọ ihe na-eme n'obodo na ala anyị ndị anyị bịara isave. Meme expose ọka igwe na arọ ndị Izọgụ. Gentle ha ele ya na-akpọ ya enje makeup etret na m na video. Simon na-egbu mewe microphone na-aga n'ime ahịa na condemn ya. Ị bịaghị mgbe ahụ bịa jide m ebe ara na-agba gị.
ina no fearless che no na camera here. All physical. Ehun me no ji. Mad people. Inwa call anything without igwa you know na weptela committee ngala us all as a whole, community by community. Unu may ignore chere ka unu oku ina egosi mu ndi ji egbe egosi me nje make up ha claim on how ESN ka ha atikwa with office of leader dobatazie Nigeria ka ha gba obodo ayi oku ha gba ọsọ say we are fighting war. Well, we are fighting war. In with a barrack. In not a from barrack, one in a war. War, na formation, and no budani. Formation, in my formation, military formation, no budani. Mad people. Imagine army when you kill when you give the freedom date. No, the testing of freedom was when you give date of referendum. Here withdraw your security. Give me on that formation. Same thing about war. Give me a ES engine on here. For Fulani herdsmen. Gini mere. Imagine na Nigeria hapụrụ amị ojukwu ga na-atụ bomb na school, na-atụ bomb na church, na-atụ bomb na hospital, na-atụ bomb na market, na-atụ bomb na IDP camp. Oya mere jikwa ya genocide. Ị na-achọkwa create such scenario. Ịgba egbe igba ọsọ ha ga n'ime ahịa gba ihe ime ahịa ọkụ, gba oche ọgba eto ọkụ, gba Onitsha market ọkụ, gwa gị na ha na-achọ ESN, gba arịarịa ọkụ ihe na-achọ create. A na-agwa unu n'ọjị na-ama chichichichi amali elu. Ha na-eleta anya iji 20 pounds rụọ ihe ọ na-ewe ha na-achọ ka emebi Ipob a na-akpaze ya na nke anyị nwetara ga-adị save. Onye asị m you want to take action. You take action ha bịa la obodo ndị mmadụ n'iyi. Ha gba ụlọ ọkwa gwa gị na ESN. 20 pounds anyị ji rụcha ihe a niile na-ewe dis people iwe. Ha fụrụ egbedesa here. Each checking point nọ na junction with a mini barrack. Ka m kụziere gị ihe nọ n'obodo anyị. Ọ bụ ebe ị ga-na-agba egbe na community. Ichi igbe egbe gọọ ya maka igbe egbe na community ha hapụ gị ga-agba ụlọ ọkụ ha na-ewe iwe. Agwa ha na agha nọ here ha bịa here ha hụ agha. Ha hụ ndị na-azụ ahịa. Gị ma bịa yiri akwa ndị amị Nigeria si na ewu na Biafra amị. Ị bịa gbaa ohi nọọsụ na-agbafe ọkụ. Ha roluo military van ha banye na community gbaa ya ọkụ gbuo ndị mmadụ jide mmadụ gwa gị na ESN. Ihe a ka anyị na-eme avoid unu na-ezuzu si m na ọwa action. Imecha action niile Simon mere o nwere barak ha mere uproot. Obinze nọ there. 14 brigade Ọhafịa ka nọ there. 145 anọ ya. Body camp nọ ya. Onitsha barak nọ ya. 103 battalion Enugu nọ ya. 82 division Enugu nọ ya. Abakaliki nọ ya. Even Nsụka nwere amị. Army niile barak niile dị intact but ndị run gro Biafra Liberation Army for how many years? Onweghị police station ị natara claimuo ya. Onweghị barak ị natara. Onwe nke ị collapsụrụ. Ị na-amali elu na ịwa amị ka ị na-adọtara ndị mmadụ trouble n'obodo ha. Ị gaa n'ukwu kashu gaa nọrọ n'ala ọkpa. Anụ mpama na ndị na-eme agitation na-enwe amị. Ị na-agbaghara. Kedu your code? Uniform code, military uniform code, the word ọma ya. Ị na-agba ọ inwe republic nwe amị. Mad people group na run amị. Ojukwu run na amị as a republic nwe currency. Change addresses of signboard. Ị na-run amị n'ebe signboard nọ n'obodo n'ụka bụcha Nigeria. Ị na-run amị. I change begi government, you change anything. The same address, the same currency. In our own army there. He hold the formation. Junction no bula imami ole not there. That army no na junction mbara house of 4. That army ahane dewe there. Roria is a barrack. That barrack na home maka community niile no both left, both right. Telebani ime. O ha ga collapse ya ma bido. A ga nye ha signal. So the freedom date they pull army here. The formation etc. Bido plan where has way years back so that mbega money elu ha ko dag.
anyị na-eplay self-determination na-akpụ brain here na-neutralize Nigeria na-egiri agụ ugboro nna anyị IPOB emego campaign 3 years na nri adịgo n'ala Igbo all strategy of war imere ebe nna gị chi feluo ị correct ya nri adịgo na nri adago anyị ka na-epuchukwe mmụọ ụta ka esi alụ ọgụ. How many years now can me tell us say we are not going to send food to the southeast if they don't stop agitation? Nri no se eba udi threat na ha adịghị ihe achievement anaghị egbe agbata ya ihe mba agbara agba kpọọ brain ya campaign o tinye ego tinye time nri adị n'ala Igbo nwanne nri nọ n'ala Igbo na nri nọ n'ala Igbo maka na agụ ogburu nna anyị ina alụ ọgụ ịmaghị ebe alụrụ ọgụ ị ga-ekulukwa ndị nke mara ma ị na-achị na ma ị ga-ama maka ESN onye nọ na họlụ sị gị na ya ESN ibido giriwe Simon ha onye gị ESN ole simi na-achị na ma ịchọ mma ma ESN nọ chigodu na ma for 6 months n'ime ọhịa one day ị ga-aja ama ị chọghị ma onye DOS led by Maazị Keduzim gaa jụọ Nigeria ebe ha na-aja amụ n'ụwa gị na DOS enwe case ka o tisha ma power ha ọ Nigeria mara power ha na ha na-aja amụ gị na DOS o nwere ihe nna atọ ka o tisha mmadụ strength ha na-egosi gị strength wụkwa na onye ịchị ịma maka ESN ochiri ike ma ọ ma ha na-eme exist ọ ga 6 months echere na ma n'ime ọhịa anyị akọnfam gị nwa ga-abịa ịkọ maka ọfụla na ihe herdsmen na-ekwu maka ESN ọwụ anyị nwa ọwụ ndị nọ na kọmuniti ọ Fulani ọ ndị ha na jam na field Nigerian gọọmenti ga-agwa gị maka DOS ọ ha na jam na field na international level ọ gị nwa ọ na-abịa igochi power na village unu mad people. Thank you. Thank you. DOS have neutralized Nigerian state by suspending the office of the leader. They have also neutralized the lawyers. Some of them that have been recruited by the government to use the office of the leader to cause trouble for us. You have neutralized them. You can act. He says the supreme leader, he said I should do. Act now, Kopoka. I worked a memo. Kiga ma the meaning of institution. Hey, they have been suspended before them. Chileke gabo okay, mba get present trigi how you stand there. He confirm onye ayembo. Lendi Kevi Charebe. Echina gentle na no yasigi. Nnamdi Kanu, the leader, our leader said, he talk happen di han ka consume kwe community again. Here in Abana 541. Next match, enwere ike tikwa onye wepụrụ na nka. Next match, enwere ike change pattern. Gba 5-2-3. 3 n'ihu. Next match, enwere ike change to 4-2-4. 4 n'azụ, 4 na 2 n'etiti. 4 n'ihu. Mgbe for Argentina na-agba 4-4-2. Ha nyewe goal, ha agba 4-2-4. Nye gị more striker, ga dị confused. Nye gị more striker, ha ga defense. Ha la gị n'iyi, far back. Baika na ka ball. Right? Thank you. Ha nye gị 2 goals, iche na ha ga ala defense. Ha nyekwo gị more 2 striker. Ya na Maradona eme gị ha ga-eme gị ebe ahụ ga confirm. Maradona na ha na-ewe ya asị mmadụ ịtọ. So ha bịa etiri ofu onye. Before you 7 and 11, man Maradona and almost your 18. 7 and 11 abata. Iche no ga pass re ha igbatu na 18. Hence o ka ga emetu ball okwu. O ga ekwe no penalty. O ga make sure na onye di goal. Before you ekwete no penalty, all the go sure na the ball agala ya fa. Thank you. In Abana 541. The office of the leader has been suspended, and the office of media and publicity secretary. Eba na awo bere ihe. Eba awo knock out one. Enwe anwa zuzu here knock out. Anya zuzuru ndị mmadụ tie. Hey, na dị ka na-egbe ayo. Hey, mgba agbala dị ọkụ. Mgba agbala eko ụtụtụ ọkụ.
Mba ba lo nta me market ọkụ gba ogbe ite ọkụ. Ba Nnewi ọkụ. That's ọ ka gị ma na aka ọtụrụ office of IPOB leader. Ka anyị mara office ha ji eme ihe ahụ. Ha test go DOS. Hụ na DOS a na-eme violence. Actually use office of leader direct now. Direct. Actually use direct. Me magi. Thank you. Ichena mu aka na-abịa emere emotion. Ịbịa ma akọwara gị ihe na-eme ị na ọjị. Kọwara gị ihe na-eme ị na ọjị. Somebody I na many broadcasts, over 800 broadcasts for 5 years now. Over 800 broadcasts for free Nnamdi Kanu. Eruze mgbe a ga-save ala anyị, suspend aha ya, save ala anyị, esi maintain aha ya ka ala anyị dị consumed. Anyị na ọ ga-anwụcha once. Just to maintain office Nnamdi Kanu. Ka awụrụ na eme ya sabo. Nigeria were aha ya, were office ya bịa ala anyị n'iyi. Itiwekwa mkpu blame why join where you dey. Ugbu anyị na-take stand to mark the government out of the field. Ka Celestin Bayero. Ị na-akọ inyo. Celestin na-agbapụ Bebeta outside. Ọ na-ada n'ala, ya okuru ma bọọlụ. Bebeta amapụ outside. Celestin ọ na-ada n'ala, ọ na-spring. Ọ na-agbatị. Ọ dawurukwa abụọ kụrụ bọọlụ. Bebeta amafee na touchline. For outside, mark her out of the field. Thank you. Thank you. Wepụ emotion ka hapụ ị na-agbara ebe a na-agwọ mmadụ ara na-eme mmadụ ara. Hence ị na-atụ achị. Ịghọtara? Anyị mee ihe kọwa ihe ikweteghị ma a na-ewukwa onye ara at the moment maka gị na brain ị ga na-alụ otu ị ga-echi cover nwụọ ashị. Ịghọtara? Mgbe ị nọ na-ekpe onwe gị ikpe privately ka na-justify onwe gị ebe dị bad ma a na-ede efu maka ị nwere ike deny na presence ndị mmadụ but ị nọrọ n'onwe gị ọ mgbe aka ikpe na-adị gị na mmadụ nwecha issue mgbe ị nọrọ naanị gị mgbe ị na-ekpe ya. So after ị dara iwu n'ihu ndị mmadụ ị ka nọkwa private na-justify kwa onwe gị na-achọ otu isi atọ ọnụ ya ịdị very wicked maka ị nọrọ onwe gị ime onwe gị ikpe ma ịda iwu ọ ya wụ na ị ka nwee conscience. Ị nwere ike claim na ime ya outside mgbe ahụ ị nọ naanị gị ikwetekwere na imere ya ọhịa ahụ dị human being nọ gị n'ime ọ bụghị ịgọnarịcha outside nọkwara privately na-enwe ebe mmadụ nọ n'ime obi gị ị ka na-claim kwa na-achọ otu isi arụzi ya ka ọ bụrụ na ihe anyị megidere onye a na ọ dị right. Gị na mmadụ adịghị ime imekọ ihe ikpe gị agwụla anaghị elebaziri ikpe gị anya ị pụọla na mmadụ onye na-ajọsifọ ya onwe ya n'ihe mgbe ọ dị n'ihe o mejọrọ mgbe ọ nọ naanị ya one of the worst person gị na ya ga-emekọnwa ihe o gbukwa gị ọ ka ga-agakwa gaa n'ọrụ onwe ya justify ya. Thank you. Thank you. Anyị ji mmadụ n'ala ala na-agbatị n'ugwu ha. Kedu ndị nwere ụdị obi a suspend office of leader suspend ya Ipob afọ ha na-achọ use since ozugbo eji ndị lawyer use wee ma Jude onye ọcha Jude Njọkụ cheki onye ọcha na-aza Jude Njọkụ use wezie edewe ihe onye ndu se abịazi agwa gị onye ndu is aware of this press release why na anaghị agwa anyị nke mmadụ dị aware before the press release is decision of the leadership not decision of Ipob. Ipob is to publish what the leadership decided on a particular matter. He's not the one to compose. They will tell you their stand and you write it. That is the decision of the people. That is what the world believes in. That is why IPOB press release are being filed in different governments of the world because it's not a one-man show. The leadership of indigenous people of Biafra, ably led by Nnamdi Kanu, automatically they have included the whole people that this is their decision. How was the leadership of indigenous people of Biafra? They were saying indigenous people of Biafra led by Nnamdi Kanu. Automatically they have removed the people and they install a family. I say it now. Onion is away. Come on, Sushimi who pour here also. I don't know, but I'm the flexible.
Zuzu sheba po rubbish idiot. Agwa gị na ị na-emebi ihe na-akọ inyo na onye ndu dị awe ị na-agba ara. Onye ndị dị awe na ị na-ada na mmiri. Ị na-amaba. Ị na-ahụ River Niger ga-amakpo esi na onye ndu dị awe. Ị hụrụ go onye nọ na mmiri ọya na-adọpụta onwe ya. Onye ndu dị awe. Onye na outside ga-adọpụta gị. Ị na-watch war film. Ejide amị captain dewe ebe a ga-edewe ndị otu ya na outside ga plan gide ga chọpụta. Ọ ya waga na-atọ ọda. Onda ka mmadụ na-adị in charge of ndị na outside onye nọ na nga na-adịzighị complete. Onye nọ na nga na-adịzighị complete. Na-use middleman. Enwezi secret. You must pass through somebody to pass to somebody. And the message coming to you, pass through somebody to come to somebody. Inwezi secret. Enwe middleman. And I beg you, Oga, no, John Ogoma waiting trial 4 years. The discharge man acquitted. Oga, onye nọ na nga ezu oke. Oya mreji the way gị there. Ị na-achịkwa ha na izuru oke. How can you nọ na mmiri na-adọ onwe gị? Ọgọ ndị na-outside ga-adọ gị. Ọya anyị kwuru. Ọya anyị kwuru. Ọsọ gị ga-agbata Chineke n'elu. Ya anyị kwuru wo na onye nọ na mmiri na anyị nwa ga-adọ ya. Ya jụ anyị wee dọ ya sị na ọ ga-anọ ndị a na-adọ anyị. Anyị move onwe anyị. Ya dogodo onwe ya nke anyị hụ. Onye ndu dị awe na Simon gburu mmadụ onye Igbo. Ese m chee ka a jụọ ya. Let us go and confirm from Nnamdi Kanu. Let us see if he is supporting Simon in Agbara. So Nnamdi Kanu support onye na-egbu ndị Igbo ịkọrọ ya aka. Ozugbo ị hụrụ onye gburu onye Igbo, ị condemn ya. I can't confirm from anybody. Ka ị na-confirm rụfọ. Ị hụrụ onye na-egbu ndị Igbo na-agba obodo ndị Igbo ọkụ. Sị gị na ọ Biafra na ofri Nnamdi Kanu. Ya na onye bụ keke mkpere Nnamdi Kanu ekpere na ya dị. Pụta ozugbo ya gbaa ya egbe. Gbaa keke ya ọkụ. Gaa na ụmụ nwaanyị ngwọrọ ọkwụrụ ESN sevuru n'ime ọhịa. Sevucha ya ụmụ nwaanyị ha ọkwụrụ. Bịa ire n'ahịa. Ha bịa gbaa egbe gbapụchicha ọkwụrụ ha. Ụmụ nwaanyị hapụ nwa amụrụ ọhụrụ gba ọsọ. Ya sị na ofri Nnamdi Kanu. Ya na onye bụ machine gbaa ya egbe. Gbatuo n'elu machine ya. Why do you come out? Ya gaa na skuulu lele ndị ticha anyị laa ya aha down pịa ha ịtarị laa ya ụmụaka anyị down traumatize ha. Isi m na ịka ga-aga ịjụ Nnamdi Kanu ka ọ mara ma ọ dị aware. Iwu the most useless idiot ever. We continue. I never expected a thief to be happy. My name is exposed. So if you are here, hence you are a criminal. You will always be unhappy. I have told them now. The federal government no one intelligence unit. This is my brokers not there now. And I copy the way there. So if you are here, such a way back, it's such a way back. Make also. Do you understand? Because you cannot comment on my brokers. I can't get argument. I pass you. Highest thing you do, you are a fool. You are idiot. You are rubbish. You are argument. Emerigonge. Mgbe Peter ya waziri aja ịtarị dapụ mmanwụ n'aka ụmụaka atụtụrụ ịtarị mmanwụ ọ Peter na-aghazi aja ka ihe ọzọ ị na-echezi onwebụ mgbe ị ga-abịakwute onye zuru oshi na-agwa ya na o zuru oshi ọ na-adị happy. So ti join Simon gbucha anyị na-agwa gị gị ga-arịọ ndị buru ihe ji ọfọ achọrọ m ka ị dị happy. Ndị m sị gị ga-arịọ ha dị happy oburu ihe ji ọfọ dị happy. Igburu ndị nke ha bịa na-asị m ewu na m na-agwa gị na igbu ndị Igbo adịghị mma. Seke kpọkwa gị ọkụ. I did not connect my device, so I don't know. People are calling, I don't know. And I have somewhere I am going. I did not connect my device. Excuse me, let me see. Let me see if somebody is calling the program. Let me just see. Good afternoon or good morning from here. Good afternoon. Yeah, good morning. Let's go watch it. There we go. Thank you. Watching it. Thank you. Go ahead. My name is Tobias. I'm calling you from Lagos. From Lagos. Thank you. Yeah, Masi.
Ihe na-ega ndị mmadụ pụ, I don't know, or I say that they are deceiving themselves. They know the truth, actually, and they decided to do the path of life, which always leads to destruction. Yes. I am telling you. And as you say, my brother, I don't give them for all those idiots. Let them be foolishly dressing themselves. If you take us to expel Oyendu to get what we want, we expel him and get what we want. To save our land. Save our land. Can hide your office, there's a place that we. Hello, that's the thing. So, there is a place we are looking at. I want us looking unto Jesus, the author and finisher of our faith. We are looking unto our homeland, which is the author and finisher of what we are doing. If we do everything and couldn't get what we want, then what's the meaning? What's the meaning of the love you have for him? What's the meaning of the things that we are doing? What is the meaning of the life we lost? What is the meaning of those who are disabled? What is the meaning of those who have lost their houses, who are frustrated in life? Why some people are so myopic, so useless that they cannot even understand some small thing? We cannot pay because of anybody and lose what we are doing. And that's what it should sink into their mind. And if we can fight any enemy, if any do make himself enemy, we will fight him. If the siblings make themselves enemy, we will fight them. Continue. Is it network? On hold. Okay. Let us continue. He don't know when he put it on hold. Maybe the phone want to fall out from his hand. He touched there. So we continue. A very nice caller from there. Though we did not officially open our line, but he called and we gave that time. Thank you. We move. We move. Very, very important. We continue. Suspension is different from sack. What we do is to suspend office. When we suspend office, we have official memo. That official memo is our defense in court. Very, very important. This is one of the documents we will provide because Nigeria have no other option than to cause trouble in our land with the name of Nnamdi Kanu. They want to justify his conviction more and more and create more chance for them to deal with him. In doing so, to achieve it, they must contract people that will try to make sure that those that they are afraid of, the DOS, that they are no longer there. They will bring new people who don't know their tactics. They don't want those that know their tactics for 5 years now to be aware. They don't want those that the world have their contact to be there, because the world have this contact of these people. They want us to lose all the contact information we have. We'll start afresh. By then, they will beat us. Because Nigeria is surprised that when they write a petition against us, small time IPOB will reply to that very government. So they want the DOS to be removed, so that the people new does not have contact, does not have idea how Nigeria fights. They'll be waiting for a command from detention. When DOS are being replying Nigeria in countries without your knowledge, without broadcasting it, without announcing it, they jam with Nigeria in countries. Nigeria is on anything that happen here, you hear on newspaper. You say we did not do it. Nigeria have already tabled it. Nigeria will move and table it to the table of government. That's why you are saying we did not do it. It's already on the table of the government. DOS will reply without your consent. Now you know that the world is aware of this memo of Machike Dozem. They use this memo to reply the world. After this memo, they will tell Imapoafu to publish a press release to counter it for the knowledge of the people that are in Nigeria and the world. But the memo have already been given to government and say our hand is not in it. Do you think it ends here when we say we did not do it? No. IPOB will move immediately to counter it officially. They want us to lose that contact. Those people we sent lobbyists
They want us to lose them. Right? Now, if we can beat them this time around, it did not affect Nnamdi Kanu. The chance to be a leader is still there. But as for the moment, we are playing 4-4-2. 4-4-1. 5-4-1, yes. 5-4-1. 5 defense, 4 midfielders, 1 attacker. Each other we want. Here in the to defend our land from the intention of the government against us. He suspend the office of the leader will save our land and save him. We do it. Even as it is paining you. Even as he himself will be angry. Is it not what Effium did to Ojukwu? Effium surrendered to Ojukwu and said, enter this plane and move. Or I shoot you and shoot myself. Brutal love. Brutal love. To save the man so that you have something to say tomorrow. He pointed gun at Ojukwu. General Effium pointed gun at his master to save his life. All situation now. That's the situation I know. Ojukwu olotara bia hate ya. Okwo metazi like ya. Oga emecha ihe anyị na-eme. Anyị tudocha Ojukwu egbe. Ya baicha plane ga Ivory Coast dị save. Ị ga-emecha ghọta ihe anyị mere. Ị ga-emecha ghọta ihe anyị mere. Okwo ị nọrọ that time n'akụkụ Effium say, why are you surrendering your master? You hate him. Do you want to kill your master? Yeah. You want to kill your master? Hey, you hate Nnamdi Kanu. You hate Oga. Effium to the Ojukwu we say enter now. I shoot you, I shoot myself. Brutal love one. Obona ga pasu direct iwe all this save. Alaya this save one. Ya we more. Ya kwa na gwa ga agbara. Na ina suspend the office of the leader and the publicity secretary and the director of Radio Biafra so that Madaga mepe radio tomorrow saying no director Gwaria. I suspend there to save our land and save him. Then in a way, Iwe gi akaga I continue. Ojukwu say I love them, I cannot leave them. Effium say you must leave. Oga, it ga happen eba now. He love them again. But I play na sheba po. Ojukwu move. Yeah, they save. And we brutal love. Chineke bekwere mebere. I mechacha mmadụ ihe then you know. Thank you. Onye nke ọsị na-ebe. How did you help since he is on jail? Kebi shiri pụta ishi n'elu da. Anọ mpama. How did you help since he is in jail? Ejukwania, how did he hide his detention and kidnap in Kenya from us? Ijubega anu mpama. Ya wuru mwa Nigeria agwara na haja our leader. Why our leader denied us knowledge of his torture? 7 days. From 19th till 27, Nigeria announced it to IPOB. 2015, we announced it on the 13th of October. We announced it 13th night. They arrested Nnamdi Kanu in Lagos 12th night. Then on the 13th, Uchemefo deputy announced it in the night that they have kidnapped our leader in Lagos. Reaching on the 13th that night, they moved Nnamdi Kanu from Lagos down to Abuja. Reaching Abuja in the morning of 14th of October, they now announced that they are with him. But on car we called, they say he's in the mountain praying. And I call you here. You that believes in freeing, going match in home of some of your opponent than to play it in a neutral ground. Playing this match in Kenya is neutral ground with Nigeria. It will be better than in Abaya and Nigeria and home. They are the lawyer. Even your lawyer is a Nigerian lawyer. Even your lawyer with a constitution guy there is a Nigerian lawyer. He cannot cross it. The judge, Nigerian judge. The court, Nigerian court. Constitution, Nigerian constitution. He choose one Nigeria instead of Kenya. Why is it that it's Nigeria that announced they are with our leader? Anyone, the lawyer with an idea, sibling one idea.
Maazị Nnamdi Kanu asị ha agwala anyị ya gwara anyị nwa anụrụ ya by surprise gbawa mbọtụ ike kwere anyị ya na-akwapụ anyị ndị akwapụ anyị anya secure discharge na acquitted akwapụ anyị kwapụ ndị anyị kpọtara bido celebrate way that we are no longer closer. Thank God we no longer receive information from Onyendu. That's what the siblings celebrated. They celebrated it that they have cut off IPOB 2023 or 2024. You are here now calling you a case we are forcing ourselves into. They keep pushing us. We force ourselves. We say he's our leader. They keep forcing us out. We keep pushing. You know, be the chimney here. Mgbe achọrọ igbu mpaga ọgwa unu. Ọsị mgbe unu nụrụ ya n'anya aka ndị iro. Mgbe ahụ ọ dịwago late. But ejie na Kenya anyị ga-asị all road leads to Kenyan embassy. All road leads to UK embassy. All road leads to UN embassy. Edewe letter mewe campaign. Megodo campaign. Ọ ya mere Sunday Gbohoji la from another country. Ọ bịa Nigeria were ihe Nigeria jide ya. Or another country, neutral ground, match abra na neutral ground is better. It will take home advantage in Nigeria. Benara chimney here. Thank you. Onye because if you remove Maazị Nnamdi Kanu, onye nke awa anụ mpama. IPOB coordinators ndị eji na cell agwa gị na zone ha na-eme exist. Mugu. What happened in zone, happen in local government, happen in senatorial, happen in state, happen in national. All the same thing. Onwe pro na IPOB a na-enwe gap. No mmadụ ịnọ na nga sị gị na agbali egbe ihe mbịa Abuja mbịa Sokoto bịa jụọ ya ha anyị ga-eme na anyị si ọwa ashị na na-eme ya eme. Ọ bụrụ condition e nyere unu anaghị eme ya eme. Onye nọ na nga jide power na challenge ndị ji outside anaghị eme ya eme. Ị ga-ahapụrụ ndị na outside power. Ọ ya wụ the fear of the enemy. Ị gara abụọ power why na atụrụ gị nga atụkwala the struggle nga. Anyị chọrọ ihe agbụsị gba anyị anyị aga Sokoto ga jụọ nna anyị okwu. Agbụsị gbakwara anyị mgbe ahụ ị ga-efil kwe fọm ịghọtara ajọ eke ha anyị ga-eme ya si go and do this ịlọtakwa ịma na ọgụ bido na gaa nọ na Sokoto ọgụ bido ha chi imebi obodo anyị ha mara na ọ ya jizi power ha move to another place. Ị ga-anọ na ịchọ ya ha were 2 weeks mebie obodo unu maka ama na ọ ya ka ị chọrọ ịnata ọda ebe na-ekele m ị gatụbe nga before ebe bịa na-agwa anyị mụ agagore gaa wetin trial na 4 years mara the secret mara ihe niile mara iwu. Oya me m ji eme analyze case director mechaa ya gwacha lawyer ihe a ga-eme ha na-ezuzu why na m gwara lawyer m ihe ọ ga-emere m ha na-ezuzu na ha gara school gbaisicha ha brain ebe ọ na ejitigo unu shota mee ya mba ọkwa m wetara vidio ha play na court ọkwa m wetara vidio ya ọkwa m wetara vidio Hope Uzodimma weta vidio DY Danjuma weta vidio onye ozugbo e nyere allegation na court ma weta ozugbo post onye nwebụrụ na people aga viral the next court ọ ya ka ha play ezikwe m ozi m weta more video because ama m ozugbo ị na-ewepụta logic gị na court ahụ na ama m the next one to follow. Already Ejimako had in charge. They will not play those videos. Ha ga-so shi n'aka anyị. But all Agabisan na Uchenna. Ha nwe option. Ọ ya ka ha play. Filo na ya ma ihe na-eme. Ngwa gị le ihe ga-eme na this le ihe ga-eme. Separate ya case ya. Separate ya case ya. Case e nyere charge megide amend nye bail. Bail charges ahụ eji nye bail a stand go there. Ọnọdụ ha mee ụlọ ya attack. Case nke a kwesịrị ịnwụ. Ka ikwuwezie kidnap ya from Kenya. Ọ ga-egosi anyị ndị kidnap ya. Mgbe nke ị ga-enweta IPO. But unu ume ala wee jiri warrant 2015 na try 2020 allegation, 2021 allegation, 2022 allegation. Ogun na-eme mistake. One person can be facing 2 warrants. Separate one warrant ka ọ dị iche. Second warrant ahụ ga-egosiriri onye tọrọ ya. Onwe mgbe a ga-eweta warrant without IPO. Onwekwa mgbe a ga-eweta without ikwote si jide ya. Unu ahapụ ha. Witness ha kpọtara witness na-akọ maka 2015 arrest. Witness ahụ kedu ihe o kwuru? Witness ahụ sịrị na Nnamdi Kanu na ha mere arrest na Lagos.
na hotel room ya dịka broadcasting studio. Ịma ụdị allegation dị ha na-eme ka ha ịghọta na Nigeria nwere jurisdiction to try him due to gịnị he broadcasted from Lagos, Nigerian territory. Do you understand? Ịghọtara? But I want to separate the case because he gave me accused 2015, nye mbe 2017, with a 2020, 2021, 2022 allegation, jail long on a warrant of 2015. All failure from the lawyers. And somebody can be in detention with another warrant. Even on your pending warrant. I join an amendment of charge. Amendment of charge. Amendment of charge. Separate anu case oga. Mba. We continue. Ikagabekwa ge ọzọ echi. Maka ọnụ okwu m ga-achọ nkịta m deri ya mmiri iwu na ọ ga-agba ọja. Hence I say truth. Onye achị ga-ewe iwe. Immediately you set mirror for dog, he must harass himself. It must raise noise. It must bring serious noise. It is always the expectation. Right? Idewezeri ewu mawe bili. Mbi. Ola azobia kuwa di mirror. Oya memu hala mbi here. Mawe bili. Ma block oya. Enwe mmiri nke ọ ga-akụwa. Thank you. So as we are about to round up, as we are about to round up, this is the highest hit Nigeria have gotten in this battle. They didn't expect that anybody can even talk about the office of Nnamdi Kanu. They don't believe. So they have planned to use that office and deal with us here. They have planned to use the office of leader Onyendu to destroy us. They have planned to use the office of Imapoafo to destroy us. Even issue press release that will destroy the mind of the people. They will weaken the people with press release. As far as they write it and put Imapoafo. They might even condition the siblings that they are the one that should be writing press release so that Nnamdi Kanu will be free. They will accept because they don't regard our struggle. They only regard free Nnamdi Kanu. That is one dangerous thing there. People who do not value what actually attracted the government, which you must guide. That thing that attracted the government, if you don't guide it, you free Nnamdi Kanu, he become useless because that thing is not guided. If that thing is destroyed, they will freely free him because one individual have no power. That is why we hold on this. That is why we are strong. Thank you. Look at me with a mirror. Be there and get a vine as on your blood. It's a quiet everywhere. We could mirror there and get it will fool. You have countered your order. Nkita ga-agba n'ụja n'ụlọ, ị ga-ahụ nụ noise na. Ị na-asị no noise ebe edere nkịta mmiri. Ya lacha azụ ya agbado ụkwụ n'ala na-aba. Chineke mere mebere. What do you expect from a liar and a criminal? Ma ọ bịa na my page, now frustration. M ga-agbaghe gị ntị na. Wita amamihe Chineke. Away ha na-amụta na school. Ma were gbaghe gị ntị. M na-ekwu ya na-abịa. Ọ na-egosi na mirror. Taa, m na-ahụ ya na screen. Ma na-select ya. Ma na-select ya. Nke ọbụla m kwutere okwu ihe niile gbasara ya agba na screen. So onwe nke m ga-eche eche. Onwe nke m ga-eme m na-ahụ ya. Na-ahụ ya. Ọ ngozi Chineke. So ọ nweghị na-ewere iwe. Wechi iwe m ga-ekwukwa ọzọ. Thank you. We continue. Thank you. Thank you.
anyị agbatụkwela otu onye ọ chọrọ onye tụkwala ya si ya go and sit down. M gwara gị na m ga-ala mmadụ n'ihi ihe sọsọ mụ onye na-asụ slans na-enweghị isi instead m ewepụta slans ana m emimik ihe lara n'iyi ihe enweghị isi go and sit down onye nọ ala maka ihe awụ ihe ị mụtara ị ga na-ekwu ịmadị mgbe onye ọwụ n'ala na ọwụ ihe ị kwesịrị ịgwa ya ịhụkwa onye nọ na peji ya na-ekwu ị gaghị aka ọtụm program ya esi ya get out ọ na ị ga-achụpụ ya ebe ahụ ihe na-emewu nlele ihe ndị a niile wụcha okwu ndị na-abaghị uru anyị na-akpọ ya filthy words na mgbe anyị nọ na nga ọ serious offense filthy talk okwu rere ure and all capital offense ọ dara iwe onye isi refusing dangerous order park air post so emechazie ọ dara iwu filthy talk park air post ọ dakwara iwu onye isi setting confusion park air post ọ dara iwu instigating trouble. That one statement you make will give you about 5 or 6 count charges by the police cell. Anyị edozie gị ahụzie na ewu onye na-enweghị ego ọ dara iwu onye isi near 10 days parking cell parking pan ya wee chịkọta pan ndị ochi ji rie nri mensi nwee ego iji akwụ fine maka fine niile ọ na-akụ gị paketi siga na ego a ga-achaji gị onye nwa ọ dara iwu ahụ 1 stick or 1 bottle 1 packet or 1 crate now ma ị nweghị ego ị dara ogbenye ọ dara iwu onye isi near 10 days sweeping cell ọ dara iwu onye isi near 15 days parking pan ọ dara iwu onye isi near 4 days ragging toilet domot otu esi eme onye ogbenye ọkwa ihe mere Simeon na Baịbụl ahụchara ndị ọzọ ajụọ ya bịa ebe a kedu aha gasị nọ Simeon ọ gwụchala oke Simon of Syria asị ya na Simon of mba ọ Simon of Syria kedu onye nke ọwụda ahụ ọ yanwa ka asị ya buru obe onye ogbenye but onye nke ọzọ gakwuru Pontius Pilate si ya binye ozu Jizọs ka ọ gaa lie n'ala ili ya nwa akwadoro a ga-eli ya kedu aha ndị a lotochipụ m n'uche kedu aha gị what is your name ọ dịka ọsị nọọsụ Simeon ka ọ Simon of Syria anyway but onye maka na onye ogbenye maka Bible si na oke ọ Simon of Syria gara jụọ maka ozi Jizọs yes na ọ wee wedding man gaa jụọ si ebunye ozu ya ka ọ gaa lie before oge mfefe ha eruo but onye nke ọzọ echefula m ahụ ya a na-aga n'ụzọ asị ya buru obe Jizọs ya eburu ya so ogbenye ọ ya nwa bụzi obe thank you Joseph Arimathea Chineke mere m ebere Chineke mere m ebere ọ ya nwa ogbenye nwanyị na big man si ebu ihe ozu Jizọs ka ọ gaa lie n'ebe ọ kwadoro a ga-elie ma ọ nwụọ thank you but to Syria a rich man he went to Pontius Pilate and demanded for the body of Christ to be buried ogbenye na-ata ahụhụ Chineke mere m ebere Chineke mere m ebere thank you Joseph of Arimathea aha nna ya fukwuru efu maka onye Arimathea ụta ndị Fulani ndị Hausa na-ekwu ekwu dan Kanu dan Nasarawa dan Lafia otechi were onye a Joseph of Arimathea ịghọtara ma Simon of Syria your surname will go we ndị ugwu dan Ladi dan Lafia dan Sokoto dan ọ ya na-eme ndị a na Baịbụl ezokpu aha mmadụ elo m ga-abịa emuvube m na-achị round up program m ga-abịa
ngwana hapụ ya ele ebe si m shi mgbe emechara ka m kpọọ gị mmecha m akpọ gị we continue. I'm too busy. No, I have the program, but here can I? I understand. May postpone no ya. A year I got a boom mad. I'm going to do first. Here in a safe ever our line. Because I'm a promo business. Okay, all business. The third one Naka now. Oh my God, Naka. So I can shift it. Can I save where I land? Very important. I want the man on a shop, Hannah. More of ever. You know what I mean? Fan kind of noisy. So that is it. We continue. So we are still going to take more actions. Here in Neutralise Nigeria, we are so strong. So strong. The highest decision ever. Unexpected decision. Nigeria named to be expected no one. Imakudi confrontation DOS. Machike doesn't mean Nigeria. By suspending office of the leader. How to consume all the people. How to lie in EU. He had a job facing director. They want to be jumping DOS because they have a point. Go, Mazdam Kanu, that is hand on Dayawa. Do you understand? Makaha Watandoshi. So, Emo Yoshi, I am a Nigerian government like a thief, gone on a political office holder. So that anytime actually may government expose, DSS send the area message. I'm sorry, EFCC. They send the text message. Say, I think you are aware of this. This. Ego government transfer, yeah. But when you witness, government will still use it to prosecute him. See no ego. Ako has send the area as a bribe. Ako yotra. So mbobula ozuzu or iriego na office ha hapoge file lawyer. Then if they want to capture your people, they give you position. Anytime you want to counter the government, EFCC send drag message, DSS send drag message. No onye zu no abiaze egwu no calm on down. No murote eshemia. About 50 million government transfer an account ya without his knowledge. Ya choy gbari ha gwa ya jide ya no you are a good traditional ruler. We just gave it to you. Mgbe onye eze na abala ego ime Fulani abia na your community. Ndị obodo si mba onye eze si ha ka ihe anyị ga-eme ezi onye eze ozi nwoburu ga-esend ya ozi si ya na ọkwa ji. Onye eze hụ na ọ ga-aza case 50 million no nwe witness. Onye si n'ụra bilie sị na ndị bari ọgụ na nrọta ihe ya kụrụ ndị ahụ. Ihu ndị anyị ga-emere ha ebere. Onye kwen ka a ga-akpọ ka ọgba witness. Ọ gọọmenti transfer ga ego, gọọmenti ga-prosecute, gọọmenti nwe evidences. Onye witness gị otu aka esi ji tụcha politicians. Ọ ya mere iji hụ Solomon Egbo. Solomon Egbo ndị Dokụgbọ na Uche Mefọ. Ndị a ndị mere Biafra de facto government. Right? 2020 March. Biafra de facto government. Solomon Egbo dịka ya deputy Dokụgbọ. George Onyibe was administrative head. Then Uche Mefọ secretary ha. De facto government. Eyota. Solomon Egbo. Oh yeah, our deputy Sokoto DOS. Solomon Egbo. Ndị de facto government. Then onye Avid wo head of DOS. Now, ndị a niile ha niile akpọketere ebe ahụ. Most of them, majority of them are lawyers. Majority of them nwetara bad thing. Aga na-eje eme ha subdue yo ha. Do you understand? Subdue yo ha. E were order. Some of the lawyers were criminal cases in the office of DSS. Are you aware? I subdue you with your crime. The upper government are controlling your area. But to this DOS, they whiter than white. Only him as them can get you may intimidate. Open a new office, he get you may intimidate. If not, they would have published their crime. How can you publish crime, DOS? How to get that now? DOS neglected their duty. They refused to make peace.
Enwere families IPOB, both local government, nwere issue for over 3 years under Mazi Nnamdi Kanu. O settle ya ejide ya. Ha say they did not take care of our people. Ashi, ya na kwa Mazi Nnamdi Kanu, ha just rukwu our people. Ejimako ha gwara gị that DOS left Nnamdi Kanu. Instead of Mazi Nnamdi Kanu to say that DOS left him, he said they abandoned our people in detention. Ndị na detention 5 years before ejide director, o release be ha. Ejide ya. Ndị eji n'igwe ọcha 2016 anyị gara okay 2017 January 20th ha ka nọ na cell ejide director 2021 ofiri igi ha director nọ here eme obi Igbo massacre o gburu Wike our people eji na nga ebugara ugwu Hausa o mere gịnị ọkpalatarachara ha director nọ here enwe mere massacre o gburu mmadụ o gburu ugwu anyị ọ nọ ihe enwe ahụ masaka o gburu ugwu anyị so nye m SBT ha weta SBT ya DOS mere ọ na ha riri ego aka anyị publish gị ya ị gwara na achịkọta people unity anyị chịkọta ndị oshi unu shi na-azụ support wa so Olu dị divided into 4 senatorial before ejide director Olu senatorial nwere senatorial for coordinators 4 before ejide director gịnị mere ọchịkọta ha enwere issue na Delta before ejide ya o settle gị ya enwere issue na Ebonyi ejide ya e settle gị ya enwere issues n'Igwe Ọcha Umuahia onye say looking for fight come for Umuahia onwe onye Umuahia so na Umuahia ole nọ na IPOB Umuahia na-eme politics ndị Umuahia don't believe in Mazi Nnamdi Kanu's agitation oga anyị nwa on grant anyị nwa gara create zone na Umuahia anyị nwa create ya anyị nwa run ya anyị nwa run Umuahia DHS local government coordinator anyị si na fa na-abịa coordinate Umuahia ndị niile anyị mechara hand over na Umuahia no way Umuahia don't believe in the agitation of Mazi Nnamdi Kanu Umuahia anyị bịa dị ha nọ na-ele anyị ha na-anọcha n'ụlọ ha ha na-anọcha n'ụlọ ha na-ayachi m ntị here Umuahia as a whole don't believe in the agitation of Mazi Nnamdi Kanu Umuahia agada na nke ha ọ ndị Shaba ihe ọ bụla ịhụrụ a na-eme local government coordinator ndị Shaba anyị emecha nyefecha ya ndị Umuahia ha ndị politics ha nidiri ego ha na-ehold nwa office anọ ndọrọndọrọ na Umuahia anyị mechara hapụ ha mee Umuahia abandon mgbe ọbụla ha nọ complain ị na-agwa m akọrọ m ebe m na-agacha ụmụnwa m na-aga ukwu anọ Umuahia ihe niile ebe a niile ọwa anyị nwanwe ya mana agozi ọma dị a anyị na-aga share flyers na Umuahia anyị nwa na-aga ahịa gate ga share flyers IPOB n'ọnụ gate ma ebe railway anyị nwa ga share flyers onwe onye Umuahia ga-eso anyị ha na-ezo ezo na-achọ otu acha kpọda amị ma police ka bịa buru anyị ya ka anyị ga-emecha ebe na-amaliri anyị elu here ndị Umuahia don't believe in Mazi Nnamdi Kanu's agitation ịchọ come and prove me wrong ya wụrụ anyị nwa echi bịa believe na ya nwa ka ụmụnne ya ga na-abịa eme anyị intimidate ka ebe ụmụnne Ojukwu nọ ha bịakwara bịa ka nta cabinet ha bịakwara bịa mee cabinet insult even as eji ego mpa ha na-alụ ọgụ abịakwara mee insult onwe m ụmụnne Ojukwu ọ na nke anyị ka onye ọbụla ga-amapụta anya we continue IPOB nwere n'ụta isha run ihe ọ ga n'ụlọ gị decision gị awụrụ final decision is final ma ọ wụrụ redio Umuahia ka anyị na-arụ ọnụ ma ọ wụrụ redio Afarukwu ma indigenous people of Afarukwu or indigenous people of Umuahia hence all indigenous people of Biafra we are involved hence all Radio Biafra Okoko Ndemo the first director of Radio Biafra it was founded by Ojukwu otu aka Thomas Edison ji mee invent electric bulb ịbịazie tomorrow rụọ energy bulb rụọ mercury bulb all from experience ya ka iji mee ya so ọ na anyị nụ Radio Afarukwu we cannot join
we cannot even drag it. Indigenous people of Afaruku will not drag it. Hence, indigenous people of Biafra, we are included. One them, the guys weak. Chima argument in there, ma, you whip to Kumala and I got the more for ma. Superior argument. Media get what you get sharp, maybe, but what is your boom? Or the next step. You may take one way confusion in moon. I come more than him. As I'm not sure a day. In your demadaka, in the Madananya. And one your plan on one, Snallam nature him get me, no one in us a who. And why you be member the voice note here? And one your plan when him they will him same geja earlier, or you may have latitude do me whip there. Get back, Ubana, Maga search, and got search me what he could before me so. When came they were for you? Or when he came they were for somebody, all leadership when they write, investigation, a member. Or you had him office, matter more on arrow, and when right here. The leadership member will write email to get our family background. All their rights can have file lawyer. It's not my right. A woman I get on a phone, it down voice. And I me it's not my business. Check it was or me analyze. Currently, autumn say me. Thank you. We continue. I should not about with Okoga protest. Nabali. No, my will join you. No, my I should not about with Okushina Baga protest. No, Konabali, free Nnamdi Kanu. If I have another month. Now, plan again with Oko. Ototo aneleza anyị n'Owerri na anyị ejula anaju kemgbe ndị a ji bịa. Anyị wepụtacha strategy lụcha ọgụ gị bịa ha ebe na-agwa m ada is final. Mgbe ahụ asị anyị gawa Afarukwu Ụmụahịa asịkwa anyị chere ka anyị jụọ Nnamdi Kanu ma ya nyere ọda. Ọ mgbe ọ na-efevọ ha. We continue. Ebe Chineke mana ọ dị ahụ final. Gịnị mere o ji kpọzie meeting n'eluigwe? Gwazie ha come let us make man in our own image. Eruzie na verse 28 o mezie man in his own image. Ọ wụọ wayo. Oge nke anyị ọ gaghị repeat. Itihala awa, you cannot remove awa. Enokati present anyị only you. Why need 3 hour? Verse 28 and God created man in his own image. Ọ bụ onye si ha ka eke mmadụ onye ọbụla wetacha idea ya. Wetacha idea ya, weta suggestion ya, kwuo otu mmadụ ga-adị. Ekwucha ya Chineke abịa claim ọ nọ naanị ya kere mmadụ na ọ ya ma otu esi eke mmadụ. Ọ kwụ ịgụkwara na Bible na ọ kpọrọ meeting n'eluigwe. Ịgụkwara ya na ọ kpọrọ meeting n'eluigwe, ịgụkwara ya. Gụchazie gị hụ instead of ị ga-challenge Chineke si ya na o gwuru ekwensu ha wayo. Na otu otu esi eme ihe. You don't consult people. Ha wetacha idea. You don't have by the side. Ga mee ihe ahụ naanị gị. Isi ana Chineke na ya nwe final say. Gịnị mere o ji kpọọ meeting already? Ebe ọ mara ike mmadụ. Ọ ya o ji kpọọ meeting. Come, let us make man in our own image and after our likeness. Ha gbakọ. Pụtacha brain. Ya gazie. Next one ha hụ na o keela mmadụ. Without their knowledge. Ajụọ ya ka mgbe o mekwere. Asịzie na ha na-ajụ ajụjụ. Why are you asking question? You are angel. We are pushing you down. Ọ na Bible ka nke ahụ mere ọ na-eme ugbu a. Agakatazie sizie m na mi bi overall na mi own everything. A ga-ebutekwere gozi ndị egburegbu bịa bịa gị ka mara na ọ dago final ka iriwezie. Eze Ọdụneke Chijioke eji kwuo egwu. Eze Ọdụneke pụtara si na ya nwa wee eke na ya nwa ụbọchị eke. Nwunye gị mụọ nwa ụbọchị eke na ya nwa nwe ya. Igute ejighị ụbọchị eke na ya nwa nwe ya. Ịghọtara? Ezugodu moto ụbọchị eke na ya nwa nwe ya. Nwaanyị amụọ nwa ya bịa kuru nwa ya na Eze Ọdụneke. Eruzie ụbọchị mmadụ nwụziri ebugakwara ya gwa ya na ya nwa wee Eze Ọdụneke. Na mmadụ anwụkwala n'ụbọchị eke na right ya ebutekwere eze agbagharịwa. Ọma nọ ya nwekwa ozu ụbọchị eke.
ihe ọma wụ ihe ọma ụbọchị eke, ọma na ihe ọjọọ ụbọchị eke na a ga-ebutere ya. Eze Ọdịneke. We continue. Anyị gbakọcha lụzụcha biznes anyị, tụcha ndụ anyị, tinye ego anyị, tinye niile. Gị bịa ga-eme decision megidere ihe anyị na-eme. Onye nọ na nga. Ime ha ala ya continue ọ na-eme, ma gwa gị na ọ condition gọọmenti nyere gị. Because onye kpachara anya ga na-eme ya. Onye kpachara anya ga na-eme ya. Let us go to the caller. The caller, your name and where you're calling us from. Go ahead. Ndewo from here. Good afternoon. Your name and where you're calling us from. A broadcasting email and post through na a Canadian WhatsApp group. Everybody was so happy. Sorry. Thank you. Thank you. Thank you. Because after all these things and I was so worried na our warriors say na I put DOS. The man is so good. Oh, and them to make bad room. Thank you. To get the bad room, that's my man. Me trying to the POS. No dear. His name of the POS in the until they airtime. We don't demand it. All if I'm with because it's about the Haina guy do our land. Thank you. Thank you. Even though the coordinator or Ontario coordinator here, Canada. Okay. Canada coordinator also say no, in fact, no right to lose your money, not to body. See, okay, I'm going to send your number. No problem. Thank you. All right, much better about me. More than you will name on POS again, name can until you time. No problem. Thank you. Thank you. All right, much better. Yeah, guys, thank you. Oh, yeah, man, I give one. There we go. Okay, we continue. I do go to Madnal. Ihe anyị na-ekwu eziokwu. Ihe anyị ji na-ekwukwa na ya na our children ga-ege ya mgbe anyị na-anọghị. Our children. You don't keep something. Otu ọ na-awụ ha decha, ma elochukwu ha decha, ha complicate onwe, anyị aga wepụta nke ha dere dochie. Ewepụta ya, ihere eme gị. Your current stand and your former stand are the same. No. Ewepụtara ya nwa gị, ma nwa gị, ọsọwa ihu n'ala. You don't need to create such thing for your children. Enwete Biafra, ha pụtebe ndị mmadụ na agwa ya na mpe ya dịkwa ụta. Ọchọ etiri ya vidio ihe mpe ya kwuru. Ọ ya ma ya na-eji eme ka anyị kọwaa ya ọfụma maka ndị ga-ege ya n'ọfa. Ndị ga-ege ya n'ọfa, ha ga-aghọtarịrị ihe niile mere mgbe ahụ. We have come to a caller. This is Homeland Radio Biafra. You are welcome to the program. Hello? Go ahead. Your name and where you are calling us from. Go ahead. We are already... Thank you. Brother. So, I'm not from my location. Okay. I'm make a lady big. Makana, you put a much neck. One in it, but I'm not, it's what I watch later. Eventually, if Makana,
ihe a niile Nnamdi Kanu na nwunye niile emecha Biafra ga-ajụ ha ajụ maka na mmadụ na DOS echiche ndị Igbo ma ọ bụ ọkọ dị sọsọ ofu onye mma mana ha nwaga nagbazi mbọ mkpụrụ si na ọ ga-adịrị ndị Igbo na masọsọ ha maka ọ ga-adịrị mma mana ha ga-ama nna emecha na ofu onye ga-akarị ụwa niile emecha na eziokwu na DOS bụ the real leadership anyị nwere na IPOB and ama m na at the end of the day asị m ngozi dịrị unu nwanne ebe gọvanọ nọ hụ nta niile ngozi dịrị unu ma Chike na Abacha uru nta niile gojigbota nwa Chineke ka Chineke gozi na ọ ga-adịrị na ma n'ike na ore na afọ na akwọ ya gazie nwanne m. Thank you. Anything I game that will harm the government and save our land, and also create chances of freedom for Nnamdi, we'll do it. We cannot be preserving offices that the enemy will use to terminate us. We cannot preserve such office. Play again a hand on a field, dog gonna change. Onwe ihe gbasara technical crew, onwe ihe gbasara anybody, onwe ihe gbasara ndị coach, onwe ihe gbasara anybody. Technical advisors niile, onwe ihe ga-ahụ maka changing. Ọ gị nwa captain nọ na field, mgbe ọbụla ị likere i change mmadụ, i remove mmadụ. His order is final. Onye anyị na-asa agba bọọlụ na field, captain ga na-ewepụ anyị na field. Anaghị eme ọ dị na ị nọ na neutral ground mmadụ nọ ebe eji tụrụ down sị gị na ọya ga na-eduriri na ọdụ ya ga na-agwa ọkụ onye ejituola gị oredi nga wụ njitu obodo iwe ewe country no verse no mama no papa ebe ị ga-anọ nwunye ga-adị ime ebe ị ga-anọ alụọ nwa gị ebe ị ga-anọ emebere alụmpa gị ma ọmma gị ebe ị ga-anọ nwa ga-akpọrọ onye ga-alụ ya bịa chọta gị na nga gwa gị ụbọchị ha na-agba nkwụ maka ha echeela nụ gị 3 years epụtabeghị 2 years 3 years ya wee kpebienu ka ha lụọ ọnụ nga obodo iwe ewe chifo inweta onwe gị ofu ebe esi m na onye dị otu a nọ ya ga-adị nchaji ihe niile chifo inweta onwe gị ofu ebe ịmụ otu brenu mmadụ na-adịde ụmụ mgbe a ga-eme iti gị ya wụ sọsọ iwe na-ewe gị sọsọ iwe onye ọbụla nọ gị n'akụkụ mere nitin gị kpọrọ ya polisi n'ime selụ de kọsị mana ịnwa anwa zuzuo act anyhow na ihe a ga-akọ gị ga confirm betụ maazị Nnamdi Kanu ha ga-anọcha na a na-enwecha special cell ebe ị nwere ike ịkwụ ụgwọ nọrọ a na-enwecha ya yes after anyị nwa nwụchada ordinary nwecha ebe anyị kwụchara ụgwọ nwe mgbe anyị kwụrụ ndị 20 nwe mgbe anyị kwụrụ ndị 50 ị ga n'Enugu prison enwe award akwụrụ ya 100 mechaa eme increase 150,000 mekwe award increase 200,000 aga na F-line eme onwe ego etiri na F-line a na-ana ego etiri na F-line ọ ga na ke ha na-akpọ ya onwe ha na-akpọ nke ọzọ a na-ana ego de etinye mmadụ nghọtara so sea ward ụlọ elu ndị ahụ nọcha de 12 cells n'ala 12 cells n'elu o nwere selụ ndị ka ewe executive cell a ga-anaghị ego ti gị de right ị gaa na D ward a na-ana ego eti mmadụ E ward a na-ana ego eti mmadụ C ward a na-ana ego eti mmadụ C1 C2 mba ọyịda iwu n'ebe ndị a kpọrọ gị kpụta ebe a Nowas nọ na Enugu SARS rụọ 3 rooms na Enugu prison maka ya gwala ya na ọ ga-aga prison ọnọdụ enye ga-arụ ụlọ na prison ya before na-aba Nowas Associates ọyarụ Oward onye rụ mosque na prisons wo Musa Yar'Adua onye rụ mosque the whole prison nwere ebe a ga-ewepụta mosque a ga na-ebi isi n'ala prison niile asịrị right so onye nọ na nga the powerless kama na a lifer nwere more advantage more free na detention than every other people lifer onye atụrụ life imprisonment life awụ ha nwe prison yard
And about her 6 o'clock in the morning. But she has 6 o'clock in the evening. I waiting try an apple by position. Onye isi na onye na-esote ya na ndị ọzọ na Commissioner of Police na IG of Police wụnụ osote onye isi ma osi mopo osi mobile, all those people sentere na task force ha nwere office. Now ọ na ijide ego ịzụrụ ha the office na ịchọrọ ịpụ, right? Or imecha na ọ na ijikwa na ego isetụlụ ọwọda si ya na ịchọrọ ịpụ n'ime the compound ka ị gaa for sunning, because you have right for sunning once in a week ịnyata anwụ. But life every day ka a ga-agbapie. You want to buy something, ma ị gaghị through welfare, you go through life. Life can send message. But after ihe niile, you are in detention. You must pass through man to message somebody. Right? You will not be having secret. Middleman. Thank you. Thank you. Thank you. We continue. Onye ka Oshebe ọ na-ekwu okwu wiki. Ị na-ekwu okwu wiki gị wee ma ha ebe Sokoto prison nọ gị nwa na-efe efe gị nwa fighter jet ebe mmadụ ga-anọ na mmiri ịtọrịa ụdọ ya were ụdọ gị lufuo isi gị hapụ ya na ya ga-eji aka ya dọpụta onwe gị nwa mecha sef makpuo mmiri chọọ ka ịdọpụta ya sị mba n'onye ga na-elidi na-eme organize ụta ga-eshi adọpụta ya ịghọtara ka hapụ ịna ya position ya. You see, so this is one of the most difficult time I nwere. Anyị ji na return the position of Effium on Ojukwu to make sure he save Ojukwu. He pointed gun at him, his master, and said, leave this place. If you don't leave, I take your life, take my own. We continue. Thank you. Tomorrow we'll still say another one. We believe in reality. Because here the world knows now reality. Time of campaign for Biafra. Primary campaign. Agaruba presenting things. The whole onion in Nigeria baranya bazechaya. Instead ige ekelani. Because after bazecharia, week in chaha, you may apply your own. For somebody who have the resources to get one man to make the kidnap or is more kidnap and has sent the army no bodun. Why no yahan on Ugausa? It was Rema. It was Rema. Now Alade level. It was Rema Alade level. Was a man again with intelligence. It was Rema in his safe wobodogi. Now Madden happen when you do the Ugausa send the army in a league, but no one a mission. Baki a japu brain. The first action, how invasion of Izombe. They invaded in Zombe, destroyed the Zombe, and they sent their agent to be calling DOS and say, send our men now. DOS should send our men to save our community. Look at what the army is doing. The Zoo soldier is doing to our people. Do you know the plan? To pull ESN out of the field. Do you understand? We have come to a caller. Welcome to the program. Your name and where you're calling us from. The caller, we are on to you now. Tell us your name and where you're calling us from. It's like network. It is reading, but we cannot hear.
It's reading, we cannot hear. Unless you call back. So, if the mission we came is to save our land, the caller, we are on to you. Tell us your name and where you are calling us from. What is the problem? Ndewo, we can now hear you. Go ahead. Okay. Thank you. Thank you. Yes, this decision from DOS, all the very fantastic. Omaka always born here. Even to me, I must have many at the right time. When the go. And some people now what like that. Some people now what like that. Just like here now, Mother no name, not control on your side, or they possible. And the Bible Bugonobina, Martin and the Carlo, Burembokuru. Also, no one actually today, or one or no. Now, DOS won't the final say. Now, anything DOS said goes. Or one actually, Aforia, not DOS, you have the next option. So, in the Bible, this broadcast. I'm actually forgot this broadcast. So this decision by DOS was a very good move. And in this week, now we are not joking. We are not joking. Watching the shake on now. Thank you. Shake oh. Thank you. Thank you. Bag. Okay. The thing have cut. Okay, we continue. Anyway, let me still correct that one. Thank you, the caller. Thank you very, very much. DOS is the highest decision-making body in IPOB. It's not when Nnamdi Kanu is inside or when they look for him, they did not see him. I want to analyze that. This is existing position, even in the presence of Nnamdi Kanu. Who are DOS members? Head of departments in IPU, and every continental rep is automatic member of DOS. Now, this power have been with them because they are in charge of. This power have been with them because they are in charge of departments. Mazdam Khan said, if that thing is very hard, it's very difficult to them, they will now refer it to me. That is to say, they are in charge of departments and the continents. And what do? If something falls in the department of this person, he will bring it to the DOS body. They will look into it, decide on it, and now notify the leader if that the needs. Because coordinators manages issues in their zone. The caller, we are coming. Let me go to a caller anyway. The caller, good afternoon from here. Welcome to the program. Hello. Good afternoon from here. Welcome to the program. We are on to you now. Go ahead. Thank you. Good afternoon from here. Go ahead. Okay, I've been listening to your program. Chukwuebuka is my name. I'm calling from Homeland. Thank you. The issue I want to point out is that I don't think many people actually listen to DOS when they broadcast. I don't think many people listen. When they listen, I don't think that they used to understand the suspension of the office of Nnamdi Kanu is not the same thing as suspension of Nnamdi Kanu himself. Here you're going to suspend the office here. Can the mother PG? I commit to a crime. Call up, but I say, Onion do said. PG not committing crime. But in the Magani again, they don't listen. Those who listen don't understand.
that this thing is the best decision that should be done now, because we are surrounded as a people. They want to finish us. And the best thing is to silence that office so as to limit the crime that can be committed using that same office and the name, because we suffered a lot from 2021. We did. We suffered. This struggle was dealt a heavy blow. Only Ndu said, Ndi ani ne bachaparama. Only Ndu said, what are they now? What about Fujiala? So I support what the US did, and I support the campaign you are doing to enlighten our people to understand that decision. That it is the best decision. It is the best decision for the interest of this struggle. So please go ahead with this ongoing campaign, and other media warriors should continue to, because our people they are the deaf. As often as they appear, Thank you. Thank you, Maz. Thank you. Yagazie, very good contribution there. We must continue. What we are doing is the same mission. Save our land. It doesn't matter any position we take. What we do is to save our land. Mbojuku lotara when boss again FM onye ojo. FM had to do egbe, what to do egbe. To save him. Ojukwu move vote Ivory Coast. Ejide FM. Thank you. Let me go to a caller. The caller, welcome to the program. We have come to you. Go ahead. Go ahead, the caller. We have come on to you. Go ahead. Okay, Maz, we expect counter. We are expecting people that will come and argue. Go ahead. I'm just coming from education though. Maz, to some extent, the backward engagement to this level now. Nnamdi Kanu na-ekwu okwu na redio Biafra na-asị na ndị nwụrụ anwụ ziri ezi edete ndụ. Ndị ọsị ndị mmụọ ziri ezi edete ndụ. Ihe ahụ wụ may talk. Ihe ahụ information. People like China Saboro, all our M branch information a na-enye ya. Okwu ahụ information a na-enye the M branch na-enye ya. Ọwụ nọ ọ gara na mmụọ of anything. But because of okay church, they will not understand the message. How feel now a prophet, no a message, no prophet or prophecy. Because he didn't go no prophecy, is the ground was he may talk, he have information in there, of which those information are still to do us. These are US championing all those since that time. Even now, DOS are still championing it. All this information are within them. It is the DOS that are engine house of this movement. Even when Nnamdi was he don't do anything of his own. Most of the things he does is by the direction and directive of the DOS. So I don't understand why now our people, if DOS is taking decision of making it, people feel that Nnamdi Kanu has done more. Ofunya has done more. Ofunya has done more. The problem of face Ghana because he separated himself from DOS. If he didn't remove himself from DOS, he wouldn't have been in a mess he is today. Because he chose to be in a mess. And DOS and IPOB have an option than to do the right thing to restore the Biafra, which is the mother project. You understand? Yes. So the DOS before them and now have been championing this movement right from time. All the whole information, information on the past in the radio Biafra, one not the kind of all DOS branch and other now they deliver the message. So people should get this into their head. I know that Nnamdi Kanu never be a man alone. It's what now the backbone now DOS and the body of IPOB. So that is what I have to add to this list, so that our people should understand. Like Nnamdi Kanu make this reference. A main reference will make good. Oh no, I am the originator of it.
All information in the from information happened from BOS and branch good now gone. So people should get this into their head and know that right from time IPOB leadership had been championing this movement, even who was outside and now that is inside. It's just that our people are too highly emotional, not to understand. They don't just love somebody and be foolish. Thank you, Mama Miles. Thank you. Thank you. Yagaze. Caller, Kabe. The caller, welcome to the program. This is Homeland Radio Biafra. Caller, go ahead. We have picked your call. Hello. Go ahead. Good afternoon from here. Welcome to the program. Good afternoon, Mazi Madabuchi. Welcome, sir. Yeah. I'm from North London. Okay. Thank you. Welcome. Okay. Because very enjoy adewo. Atakwano madota ekenyoke. You understand? Okay. Although anyway, before I continue, I'm a joke and Orwama nke gị na ndị media warriors now. No, man. So, but otu ihe nchọka adị ya na ihe nwanne anyị nwoke the last caller kwuru. Most people na-ekwu okwu ya unu eblame na ha ndị ahụ ndị data boys ka a na-akpọ ha. Like nke nwa na-asị na ị chọrọ opposition ka ha kpọọ. You cannot see them here. Ị gaghị afọ ha here. Ihe awụ ndị a na-akwụ ụgwọ ịpụta na Facebook ha na-ede Nnamdi Kanu is his word is final. Nnamdi Kanu Kafia na Lolo Uchechukwu na ihe o mere di ya na nka all these people ndị egoro ego. So ihe nchọka at least a na-epreach ka ndị be anyị marakwa na onwe ha ndị Igbo. In fact, DOS here self ha mere o take go all the go long overdue ha kwesịrị ime this thing. You understand? So ka unu hapụ ị na-eche na o nwere ndị nọ na this struggle, even ndị na-ege gị here ma ndị na-ede rubbish here, most of them ndị a na-akwụ ụgwọ data na-enye ha ụmụ data 5,000 10,000 onye nke pụtade ọgbụwara onye nke pụtade ejuzie ya ajụjụ ya ka ihe mere na ihe dị otu a ga-adị like this, ihe mere na ihe dị otu a ga-adị like this, efu ya ọkpọghị ọnụ na-eme gị. You understand? Yes. So onye nchọga ndị be anyị mara wụ although ọ gaghị awụ an easy journey, but ka anyị wee nwayọ na-esi one step at a time. Yes. Yes. And once again, I'm ekele gị na n'ọrụ ọma ị na-arụ. Thank you. Although I work one member of IPOB, but hardest call. Sometimes I send the government Chinas a message. Onye mu number of the coordinator, North London, Eben. Okay. So you want to say more drop warrior my destiny. But that drop when you see, yeah, or reply behind. He may drop or he may say give them message. Not London. He may them message, drop one message. Just make one line statement email. Na obere here you could na just them a message. Message them go through message. Come here again me. You man and then I do over this. Akwen Romaze. Are you still there? Try. Why? Network. Is it my network?
Okay. The caller, good afternoon from here. Welcome to the program. Oh, ndewo nwa Chineke, ndewo nwanne mmadụ. Thank you. Go ahead. Ihe m chọrọ contribute na this discussion bụ that na anyị nwanwu ndị Biafra, Yes. ndị nọ na homeland, Yes. na support DOS na this their decision. Anyị na-echere ha since ka ha make this decision ka ha kpachia ndị a nkụ. Ka ha kpachia ndị a nkụ. Ndị achọghị destroy our freedom. Ndị mmadụ na-ata ahụhụ ya since try destroy it because of their own selfish interest. I just got my share hand. I make expect GOS this decision since, but we are very happy now high tech and we are solidly behind them. I am solidly behind them. Okay. Now, can I we engineer here to me? Before you got one, Mazna the camera. We love him, our brother. Certainly, we love him. Certainly. I got your band. Now, I want you to destroy our own freedom. I want to hear because many people are one. Many people are one. How about any present? Then I front Mazna the camera. Nice claim na hello man and the camera up and down frontier. Na frontier thinking that we Biafrans will be too emotional. Na now Mazna the camera. I am happy. I watch it. It's Mazna the camera or that Mazna the camera. Biafra will become. That is why we have DOS. That is why we have a structure called IPOP. One man has start freedom. And the Kanu now one of his teachings now Radio Biafra. One man has start freedom. And has start freedom using organization. And that organization I will IPOP. The Henry government of Nigeria now Bali they can destroy this organization. And which we the Biafran people have rejected. I people had destroyed this award. Trying to Fulani they push their leaders. I got one that was certainly Fulani they push their leaders. I got joining anybody our leaders. The only leaders in that na Ali by Mama DOS led by Chike Doziem. You hear me now about how bad you are, about how I had to stop on and how to start. How would the 9 people? I heard that you ate the power from them. After the same thing, Simon never tried still now, 2001 till now. Okay, Simon never and that's probably another one between women and the camp. And I tell you, the Biafra need the matter that women must and the can mean well for Biafrans all over the world. Any the rebel will have told him, major architect of this problem with also mislead their brother and the man they can't know where to mislead there with automatic the can't show open a Radio Biafra. There will no show towns continues from here. I don't think no nega mislead here. I'm talking mislead there because when you're talking mislead them we are getting mislead. You're talking mislead there and no one knows the can be very dangerous. So how would be major aspect of this problem here in with that those useless push and start lawyer now and the kind of now problem I would now this our struggle had then one animals the kind of when sacrifice I don't say they sacrifice a lot. They sacrifice his father and mother and animals can sacrifice a lot of this struggle. Then now before no one must not kind of done on but no now. Family close because of this struggle. Family now make a move because of this struggle. Now, but I my friend, and we will not fail. I must, as soon as I settle out to take Biafra, I must take Biafra in our time. And we will do it with IPOP, led by DOS, headed by Chika Doziem, Oya Wunde Biafra, Oya Wunde Biafra, our leaders. Any other people handle with try there, all Hana government, man, they Hana marriage there, and I'm going to have a lead because I will be a France cannot lead. I am still contribute. Thank you, Master. Thank you. Thank you. Okay, that is it. There is a comment. Okay, let me direct our brother.
Please, that our brother that is in northern London or what? Not London. Please contact the Deputy European Rep, Mazi Azayoba. Right? Mazi Ogechukwu is also available, but communicate with Mazi Azayoba. Right? I believe it will go fast. No, Mazi Tinasumori is very over busy anyway. Thank you. The other one said, I cannot gather 12 people. Even if I come to your compound and I start talking, you cannot challenge me. If you argue, your people will beat you. They'll ask you, have you heard such thing? The man is saying, I am IPOB evangelist, one-man squad. I go from place to place. I can go to the field of play. I will divide it into two with my evangelism. It is my gift. If I raise voice, you must listen. It is my gift. Not only one person that have gift. I knows my own gift. Hence I'm talking, you must listen. It's a must now. You will listen. So I go from market to market. If I stop here to talk, now just that somebody asks me a question, for me to answer, somebody that is passing will stop. The other one will stop. The other one will stop. As they are stopping, I'll be increasing my voice. As they are joining, I'll be increasing my voice. Before you know it, gather. I have gathered crowd. That is me. All my gifts. Even if I am sitting in my office, people will still put money in argument. Hey, Kuro, 20 people, 15 people, Trumpian office. Casual argument, Mamma. So I am gifted. On a bidon oge. What I can enye biscuit coke and them mad. All star ya. What I can na monitor. Na prefect na school. All star ya. Right? And I am na maye. Ihe am na ekwu ihe dị na compound dying. My father kuria. So if I talk, you will listen. I gather 5. Yeah, you gather 12 people. Can you gather 12 people? One day, go and search. I go on a personal mission, IPOB mission. I go personally. Before you know it, I'll have brothers and sisters. People will gather me. Right? So don't think about that side. What you will do now is search for. Just search for fearless IPOB evangelists. Preaching Biafra in Biafra land. You search again, fearless IPOB evangelist in IPOB grassroots evangelism. You search again, fearless IPOB evangelist preaching Biafra in the market in Biafra land. You search again, fearless IPOB evangelist preaching Biafra in a burial ceremony. You search again, fearless IPOB evangelist preaching Biafra in IPOB family. You search, Oga begin to search. You will see multiple videos. Me to make the microphone. Man or woman. I chase away enemies. Me onye ji egbo kpode onu egbe na ala. Lawa gị bịa chete na ị nwere egbe. We continue. Anyị ji mmadụ na ala. Why is it not why? I'm going to a caller, but what is happening to this call? I don't know what is happening to the call. I don't know. This man have called too much. Let me call him back. Welcome to the program. The caller, we have called you because you have called much. Should I continue? Yes, continue. For him, we fight for him every time he has problems. We fight here for him, even when he's outside. We fight for Biafra. We're not talking about love. We love him, we love you, but we love Biafra more. So let nobody come and bamboozle me with love. They're the fake lovers. See, we are back. Continue. They have removed people. Continue. Shall I go on? Go ahead.
You can somebody by Mazi TK. What is our offense for fighting for our leader? Instead, we are being relegated. Okay, what about ordinary family members? If you have a problem with the director of state, why can't, if you have some people or somebody in the director of state, you just neglect and relegate everybody who have put their emotion, their means, their material, their money, and their time? What kind of movement is that? You know what I'm telling you? People have invested their hard-earned money, and they don't want. If you talk about it, oh, they say they are talking about money. Are we here for charity for somebody or for some family? Are we contributing? Are we donating? Are we paying levies to restore Biafra? And until anybody who, my brother, there's something I want to tell you. Some people who are coming to comment on our broadcasters, be it on any IPLB, joining IPLB broadcaster, you see some people coming and writing there, oh, you want to abandon Martin and Kanu. These people who are writing this, go to their page, go to their Facebook page. They have not written anything about Martin and Kanu or about Biafra restoration for years, if at all. Some of them, you will not see anything about Biafra. Ụfọdụ peji ha page onye ọcha, page onye ọcha, or how serious we I are lock about page. asking questions. Ha lock page. My brother Mazi, I have invested enough, and I am old enough to ask questions. If you cannot answer questions and you want to collapse everybody, to shut everybody up and set up to make it somebody who is not an out member of IPOB, make him a head of the illicit Sokoto DSS, what do you call it? No, it doesn't work like that. You must be under oath, because oath is what binds us, like a law in a country bind people. Nobody is a good person. Oh, that is, of course, people are good people, but good people do break law. They commit even traffic offense. Because of that law, no matter how angelic you are, you be caught for jumping red lights, and you pay the fine. That means the law guides a society. In IPOB, it is the oath that binds us. So nobody will this movement, is it a movement to restore Biafra? Or is it what do you call it? A feudalist system of the North, Sokoto? Oh, yeah, the man, Sokoto cannot take a man here back. Because when I come out, we will settle every disagreement or misunderstanding. No, you collapse them, you just tell me you are owner of the property. Thank you. They are attacking the program seriously. Removing people, stopping people from viewing, removing people in totally. Anyway, they are doing it. They are wasting their time. We have passed the message. We are already here. Because we know the truth. How I present the argument to how by meeting also. Right? So when you come here, you won't get truth. You will always be mad. If we discover that your madness you have no reason to be mad, then we give you a farewell from here. Do you understand? That is how we do. We continue. This is Homeland Radio Biafra. Now we're buying a TND room. Simon Hakosa, Brew microphone, Gani Mai. Bagging all in your job. One I get Lana. I'm happy Bolani. Right? The caller we have come to you. Go ahead. I don't know how to bless you, and thank you so much, because if there is anybody to listen to when it comes to, here in Biafran land, it's people like you. And one thing I want to say. But they are attacking the program. Oh, yeah, continue. I don't want what you say not to come to the program. Continue. We are back. Okay. So I said you are doing a very great job, and if there is anybody to listen to when it comes to Biafran land,
people like you. And any of these, their blackmail and propaganda gives every one of us the opportunity to clarify our brothers and sisters based on what is happening. And I want to tell you that our brothers are not that blind and foolish. From all the happenings of these whole years, they have come to this position to understand when the truth is being said. And if you are somebody that goes around and engage with most of our brothers and sisters, you see that they are now open for, as in a communication, to be clarified based on the happening. And when you tell them, they understand, because I've talked to so many people, even people that fell out, that didn't, that was taking a wrong position during Ekperima time. You find out that they don't want to make that same mistake. So, and another advantage in this thing is that it gives us that opportunity to even get a wider coverage, because if you watch most of our brothers and sisters that do, coming in other programs that maybe that is anchored by others, despite the platform and the kind of comment that comes out from that place, you see that when they talk with facts and they talk with clarity, evidence, and all of those things, and people understand. So our position, it is very clear, and we cannot allow the enemy to turn the gun, our own, what we have, as in being from Nnamdi Kanu, to use it to shoot us again based on we being sentiment and saying that they say they didn't say. And another thing is that every of these happenings brings us, because you can't just have a society of people that doesn't reason properly, people that doesn't articulate, people that just go with the flow. So it is like building that same society that will be able to provide for themselves a viable environment, a viable economy, a viable nation, which is what we are building. So every of these things that will come across is a step right to the right direction. So sometimes, even if it was to annoy me, I see that the so and none of us sees all these things as strange. Before we embark on all of this whole thing, we know that things like this will come, but where it's sadly, been able to maneuver and go through all these hurdles and perfectly bringing us to this very position we are. Because one day, if most of these people that comes here to talk how they, to just rant, if they are the one in their position, whether you are paid or whether you are doing it deliberately or not, if you are the one in DOS position, you would have failed woefully. And that is what the Nigerian government wants. There are people that is all over the world that is behind this very struggle. We'll be running head-to-head. So people are now seeing it. And thank God that we are in this very place we are. One day, it is forging ahead because there is no back to go to. Thank you. I don't just know what to thank you. All my times go for the US, and most of our brothers that come here to comment, you see that we are clear. Once you are in the truth, one day it's the only time. And that time is now. So our people are understanding. And we must match your mouth. They say, you're doing fine. I so much love your this thing. But and I do, I do send it to those doubting Thomas. Even most of our brothers that has not to know how to see yes. So in order to attack oil for it to be able to move, this thing, in a way to the low anyway position over there, you got the mass just you go get on argument, you will continue to do your good work because there is a lot of work needed. Thank you so much. Thank you. Thank you. Yagazie. We move. They are attacking the program one day, removing people, distancing people, but it keep firing. It keep firing. The fact is that the highest decision ever made in IPOB. Nka was no Anambra election 2019. Mba. It have been signed, sealed. Mba. The office of the leader have been suspended. The leader still have chance to be leader of IPOB. But for now, we are playing 5-4-1. 5-4-1. Right? 5 defense, 4 midfielders, 1 striker only. If the person let him score.
If you don't like, let him not score. But to allow lawyer to score own goal in our post, when they play short, they will tell you it's only do that say we should play it. Organish post. Keep at full length. Okay, me to ball aka. Ball a corner bar. Big question is only do lawyer. Are you wiser than only do? Or who can a ball of Kronishi ban? Oh, yeah. Utan Kesha back pass. Short. The followers of Simon is not different from followers of Nnamdi Kanu. Imakona angu, nishangu nelu. Oga corner bar. Ajoye nyogini kimeko. Yes, no one do diria. Enyi nke na agbakwana di shot ejimako. Yes, no one do. Maswell after nke ogba nke ya. Hana agbapu front. All back. Onye ndu say. Onoto say some people in the leadership want Onye Ndu to die so that they will take over. Ima udis instigation na. Ebo pu Maswell court. Ko bia kowa nda ahu. Okwo onye se na lawyer. Ehu na brain ya lago n'iyi. Ko bia kowa wepute documents and evidence no nwere onye na-achọ ka onwo ka o were power. Ndị ọ na allegation ndị nwere not less than 40 press releases that they used to separate Nnamdi Kanu from Simon. But these lawyers nchọrọ ka Nnamdi Kanu dị ndụ. Duty Maswell ịga video ebe awara ebe ndị ohi gbara police station ọkụ na ahịa azụ. O video a say we are telling federal government to free Nnamdi Kanu so that this thing will stop. Here are implication. But on a quiche no lawyer. Mba, on a may implicate. Do you understand? They have never condemned Simon, but Ejimako. Olelecha separately from Simon for the sin of the world. I was in this in Hana Chok on how an opportunity to press release or memo. May I hear? How an opportunity? They have opportunity to even give a command that will hold him with the name of IPOB. But the Thomas Nnamdi Kanu nga onwe nkechi from IPOB is a very good king ka DOS umere. Na mgbe asi ha kpọta witness ndị ya na Nnamdi Kanu Sado Biafra ihe ha kpọrọ Simon. Ajoya how osi na oya nwa na ọ na-ahụ ya na social media. Automatically they omitted DOS because there is no exhibit from DOS that can be presented in court against Nnamdi Kanu. Only Simon activity is an exhibit. Nwanne ọ bụrụ ezigbo goal ka anyị nyere. Always bombo na agbacha ọgụ niile NSAS October 2020 used against Nnamdi Kanu. It happened in his presence. That is unknown gunmen. They used it against him. It happened before him. Now the one that happened out before him again, killing of Ahmed Gulak, happened before him. Now Vanguard publication of Onyami's statement happened behind him. It was 2022. Attack on prison in Owerri happened before Nnamdi Kanu. He wasn't in detention, it happened. Attack in police station in Ebonyi, 2020, happened before him. Attack on INF facility in Owerri, 2020, happened before him. Attack on police station in, is it Orudo or something? They brought, these are things they used against Nnamdi Kanu, happened before him. Tell me the one they brought from IPOB leadership and used against him in court. Want to know? Why can't you applaud such people who play game and make you innocent man? So that any decision of government, people will say they have wicked you. Had we allowed these things to happen and heap on him, any conviction of the government against him will be accepted. But it was what IPOB leadership played that kept Nnamdi Kanu innocent before the eyes of the people, even as government was blackmailing him. We insisted he's not involved. We separated him. He became innocent before the world. So how come those people are evil? The duty of Ndegara Court thought to finish their own. We were here doing our own, cutting off the hands of government, cutting off their thing, neutralizing their traps. Do you understand? The same people name implicate wasn't dictionary weather.
ndị niile si na ndị na-egbu mmadụ na ha na-eso Nnamdi Kanu, ha was a saint. Gị gwazie m na ihe dị otu a doro anya. The same people who ndị ochie agwazie gị na o nwere right to do anything n'ala Igbo. Onwe ebe o kere, onwe ebe Maazị Nnamdi Kanu kepụtara si n'obodo nke ya ọ ga-eji ndị ochie ka ha ga-agbagbuo. Ọkwa ihe m jụ Simon, zim ebe ikere, zim ndị ikere dị. Isi m hapụ ya ka o mee nke m agwa gị na ọ wachi. Onwe ebe o kepụtara mmadụ ọ ga na-agbagbu. Nwekwa n'obodo o kepụtara ọ ga-edestroy. Ọnwụ chọọ imebi obodo ya ga-akepụta nke ya. The higher decision suspending the office of the leader that the government have planned, even set up lawyers and set up individuals and politicians to use that office and deal with us. Another one in Mapuafo office, it will reach to an extent that party will write press release for them. It will be federal government condition to free Nnamdi Kanu. That they will start writing press release to please the government to free Maazị Nnamdi Kanu. And that office had been halted by IPOB. Yes, they are still publishing IPOB press release. We knew this thing. These things are on our table. But that is illegal and that is not legit. The issue is that there is a decision-making body. Right? Let us go to a call and see. We have a caller and I don't know if it will be the last one because they are disturbing the program. So the caller we have come to you. Go ahead. My name is Maazị Nwafọ Onyekachi. Nwafọ Onyekachi is calling you from UK. Meanwhile, I'm a member of IPOB and a principal officer. Thank you. I hear from Umunna. Umunna has been told is in Owerri province, Biafra land. Thank you. Many people have known the truth, but the truth. Suspending the office of Maazị Nnamdi Kanu, even they should have been even thanking DOS, because the DOS have liberated us from the evil that will become and follow us. The atrocities that these people have planned to befalling us in no distant time. But the DOS, being wise they are, have foreseen this. Even suspending the office, they didn't even do it in a haste. To tell you how. Them say that timing is the key. Timing is the key. Yes. Even for you to see, when I listen to the broadcast, you will see that he is not, persuading or saying Maazị Nnamdi Kanu. He's not even trying to kind of what people think that he will say. But he's saying he even said to them that nothing should happen to Maazị Nnamdi Kanu. We defend him as somebody from Igbo land and a Biafran. So we will defend him. Yes. He told federal government nothing should happen to him. So that they will not say his office has been suspended. If not for anything, he's an IPOB member. If not for anything, he's an Igbo man. Do you understand? And we used to fight for people that is not IPOB member. Talk of leader that his office was suspended. We are not going to leave him. But for them to use his office and terminate the whole people, we said no to it. Go ahead, Maz. Yes, you see, they never see that one that our DOS, head of DOS, Nnamdi said. But what they want to see, they want to, because they say religion is the opium of the masses. They want to use that kind of the argument to make people to twist that memo. Suspension can be revoked when it is necessary. The office is just suspended. Like now, I pledge to be loyal to the leadership of indigenous people of Biafra, DOS, led by Maazị Chikedezie. If Maazị Chikedezie peradventure don't maybe tomorrow say that he is signing one thing or the other, I will also still be loyal to that office. The DOS is the government of the Biafra. That's what we are talking about. They should not be how to personalize the people. I am to personalize the office, to personalize the individual. That's the government. Biafrans know what I want to say. The command chapter of IPOB or command channel. Every position, immediately we created that position. We have created honor for that position. We don't even know how the face of the person that will occupy the position will be. We never even studied if the person went to school. We already created honor
Now, the person will get love when you do well, but the honor will be there. You can hang your love because you can attract love, but honor and respect to that position, you must do it. It was created together with the position. So go ahead. So Maz, I also want to pledge my allegiance to the head of the Directorate of State, the DOS, Maz Chike, because il has won. So I pledge my loyalty, and also I have seen the memo that the UK National Coordinator Maz Smokoro have released that UK also is behind it. We are almost, we don't have any choice. We don't have any choice. So I am so who is fine boy when it comes in terms of IPOB? Who is Kanu in terms of IPOB structure? You get what I mean? So what I'm saying is, see their Sokoto DOS they have, the Nigerian government have given to them now. Where is all this family of Mazen and the Kanu position? You never give them the same thing again. No, they are part of Elders Council. These brothers is always superior than others. It is Nigerian politics pattern. Now, do you see the brain they use now? They have now brought DOS down in their own current structure. They don't want DOS to come closer. He now bring Elders Council to back up himself, which will be, he will be in charge of the Elders Council. They have not to say. So when you hear Elder Council say they have intimidated DOS, they have changed the chain of command from, instead of from leader to head of the Directorate of State, it is now from leader to Elders, Supreme Elder Council, and now to HEOD. That is changing of structure, and they now created a coordinator of all coordinators that have been abolished from IPOB. So how do somebody do such a thing individually? How? How? Go ahead. You see, sometimes I imagine what has happened to Igbos and what has happened to Biafrans. And when I still go further to make my research, I discovered that some, not all, some of them are not Igbos, despite them be, writing on the comment section using Igbo names. You understand? Because here, I am so here there is no Aaron here. There is no Aaron. Aaron is in Mount Sinai that you can persuade to allow you to worship another god. Go to Mount Sinai. In DOS, no Aaron. So no matter anything they do, no matter anything, Biafra comes first in our life. So we don't want to know who is there. We sing holy, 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 holy. They sing it for you. They sang it for you. I mean, they sing it for. But what we are saying is that any Nnamdi, why I supported him, why my family supported him, why everybody supported him, is because you talk about Biafra. You never talk about Afra who gave. You get what I mean? So, but once we see that the office or the person in question is no longer responding to why we come to for him, then we have to write because they hear money go I think Biafra. So. And when the go be a hero worshippers. And me to tackle the same as Nnamdi Kanu was Chineke. Nnamdi be our Chineke. It's not our Chineke. He can never be. Everybody remain on his own. That's what we say, collective interest that we are fighting for, and that collective interest comes first. That's what I want people to know. People have died. People have died for this cause. People have been displaced. People are in exile. You can any that's a name I like this for referendum. I told you again. That 1 month time, my phone will be that day. And the only thing that will make me know about to read that Biafra land is maybe I did not see flights to book. What did Biafra not talk? Biafra not talk now. Over Nigeria, everything that I can't do yourself in the diaspora, seeing that you are doing something. So I'm calling on all Biafrans, lovers of freedom. Please and please, for our own life, for our own sake, because people are dying and people are coming. These terrorists, they are coming for our own sake, not for their viewers, them, or not them, but for our own sake. They should please support the Directorate of State. The Directorate of State in question is not only one person. It's not two. It's not three. They are the government of Biafra. Please, let's support Mazi Kedeziem, the Directorate of the State. And imagine you convince them very well. The oath I have taken, like what you normally say, Mazi. The oath I took was, I swear to be absolutely loyal to the leadership of the indigenous people of Biafra.
First, that is the leader. That's the thing. So whatever thing that the leadership of the people of Biafra do, our leader, that one concerned. My own is to take the chain command. So what I'm saying in the sense, all the home media work personnel should please keep on doing what they are doing. All the whole department should keep on doing what they are doing. Thank you very much. May bless you and bless everyone of us. Before I go, let me use this song to Biafra. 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 Agama wonya de gamanya. Tie ya kuwe agama wonya de gamanya. Tie ya kuwe ala Biafra marama. Eya yi Biafra wantinti oganye me ya kodema. Eya yi Biafra wantinti. Maza yundem na ke mazi na kan bende. So, already ha ga kro ma kro the ore si the player coordinator mazi nwa afọ. Udo dịrị gị nwa Chineke. Thank you. Yeah, guys, thank you. Thank you. Nah, this program where I don't even call phone number. People go to comment section to pick because the phone number, the call number is automatic in every of my live broadcasts. It will automatically show on the comment section. What if I call the numbers? Do you think I can be able to pick calls? So that is the issue. Maybe we can still welcome one call. If you want to call, go to the comment section. Because I didn't write it on the list. So people go to comment section and pick it. See it there. Go to comment, you see the number. Just call now. Call one. I don't know. Call one. Call when onye bụ na ogoro primary 4 m ga-eme ihe m na-eme just kpọọ ka ụmụ mmụọ gwa m ihe m ga-eme gị na. We continue. Suspension of office of the leader of indigenous people of Biafra is a welcome development and a shock to the Nigerian state. Suspension of the office of the Media and Publicity Secretary is also a welcome development because it is a shock to the government. That is the highest decision they have seen since IPOB have been existing. They never see it before because they have examined that the leadership of IPOB can never allow violence. They can never allow violence. Right? So, government of Nigeria we continue. So, what we are doing is ịmara na aka gị nke a ga-eduba gị n'ọkụ mmụọ igbupụ ya. Aha anyị na-eme. Ndị agwacha na Bible anyị na-eme ugbu a. Gị nwa wee gụchaa ya ị bịa tiere m onye do have the finance. Onye do have the finance mgbe ọ nọ na nga aka ji ya. Ọ bụrụ na onye nọ na nga dị free, why iji dị worried ka ọ pụta? Ọ bụrụ na onye nọ na nga nwere power i collapse Nigeria, ọ ka gị mma na ọ nọ na nga collapse Nigeria. Why are you worried? Otu a ka onye nọ na nga si nọ na nga. Ị na-achọ ka ahapụ inwe leakage na IPOB. Isi DOS ha mee ka onye ichi ha. Ihe ndị a niile ụcha rubbish. Do you understand? So DOS mezie ka onye isi, no need ịhapụ na onye isi. Ịhụ na mmadụ agbachigo ya, and onye na-agbachi wing ya na-agba ọfụma. But the gap will be there. Ka onwe ike gụọ agụrụ ya nwee pụta. But ị na-agwazi anyị na onwe gap. Na ọ nọ na nga na-enwe gap n'ihe niile zuru oke. So he should be controlling. So ị na-akọwa na onwe gap nọ. Gap ahụ ka ndị iro si abata ebe ahụ, ebe Abaji o si banye n'ebe wing egwu avọ coach ndị Italy bịara see field, secha field hụ na ebe niile dị tight. Chidi Nwanụ, Ben Iroha, Uche Okechukwu, Samson no front. Olecha ha niile shichara ike. Ọ si na egwu avọ. All of them are there.
But do you know the problem? O nwere onye na-aga ekwe ka ị gafee ya. Ọ sị na ego avoid. You come past him. Instead of gbatuo gị. The Italian coach ya mark ya wing ya. Say ya nye ya ro. Ọ Baggio tụọrọ ya aka. Baggio etishi there. Ego ava agbalie ya elu. Ọ wụrụ penalty. All tactics of game. Tactics of game. Ọ wụ na ego ava nọgị there. Ha ga-eweta the penalty. Game tactics. Matonye nwere iwe ọkụ si Baggio ya gawa. Baggio akpa. Baggio refuse to give pass. Baggio dribble to provoke them. Ya wuru Chekechukwu ya ọzọchie. But if I gbaturu Baggio agbatu. All game tactics. Ịhụta ụdị ihe a na onye a ga-agbara off. Die minute. Iwepụ ya ọga. About a penalty in a post sign now. Hey, why did you not do that in that time? Why did you not take decision? Why did you not remove him or suspend his office at least so that nobody will use his office? Why are go in a post time? It goes on in a line. Thank you. Do you understand? Go to Asorok. DOS just scatter some of their plans. Go there, go and ask them. They will start another one. Before they will finish that one, we scatter it again. Battle energy here. It's a sense. IT won't do say. We don't have gun. Then the information on a table of leadership. Mande chọtara director ma ihe ha na ha bara mande oziri ozi mande ọkpọ na phone ma ihe niile ya niile ka apụta ma ozi oziri DOS ha mee ihe ọsị ha mee ESN ihe ọsị ha mee ihe ọsị ha mee ndị otu Simon akpọta ha together nwanne ihe ndị a niile ụcha ihe ọ ga-awụ ozi ọ na-abịa na tebụl gị ga mara na agwọ nọ n'akịrịka nwanne ibido nwee position mana mba ihe change go mmadụ bụ ga-aga were aha DOS gaa contract 40 million onye ndu say put him in DOS nwanne ịnụ ụdị ihe a nọ na Maazị Nnamdi Kanu mere ya Maazị Nnamdi Kanu na suspend somebody mee spell hụzi na mmadụ ji aha DOS gaa your contract to government without ịgwa DOS ya claim ya DOS member the government achọwa address DOS send ha the application form jụọ ha ọnụ dịrị mmadụ DOS asị mba nọrọzie die bịanụ na onwe ya chọbịa agwa ha mgbe ọ mata na ha enweghị idea ka ọ bịara chọọ otu sha hide believe ya na Maazị Nnamdi Kanu ga-esave ya DOS nwebụrụ oge Maazị Nnamdi Kanu asị eti onye oshi na DOS asị ya mba na onye isi na o nwere ihe anyị ga-esendịrị gị esendịgharịa evidence na onye a emego impersonate DOS already so ọ dịghị wọd ewu member of DOS because ọ na-ube DOS were hapụ DOS gaa ị na ego na contract emezie DOS onye oge metizi president ọ ga-ejizi aha DOS even ọ ga-enchọ ka o pruvoro ha yo screenshot platform ya na DOS members nọ o screenshot their phone numbers onye here to prove to them no member of DOS because such a contract DOS agwazie Maazị Nnamdi Kanu again na onye a na-stand kwa trial na court so n'otu shi akpọbata ụdị onye a nọ na Nigeria na-aza case right na-agakwa contract n'aka gọọmenti kpọbata ya na DOS asị na onye ndu ọda DOS ha na ọda nke a na-awọ ofu onye bata yo kọrọ yo aha ya emebi aha ndị ọzọ nọ na leadership the same people na blackmail wụkwa gị nwagara contract ya wụrụ na gọọmenti eme Maazị Nnamdi Kanu impeach ya wụ na president gwara executive ha na onye oshi ha ji evidence na ọ gara oshi eme ya win impeach that order from Maazị Nnamdi Kanu to put Madubugu in DOS is against the code of conduct all impeachment move a ga-eme gị impeach ma ọ gọọmenti eme gị impeach that is why senators and honorable people their brother nwee criminal case they don't involve. They can send somebody behind. But nke Nnamdi Kanu
Oji power ya nasi, put him in DOS, I'm the highest order. Anybody I put, you put. I say I'm over Shogai. Ogani, ayaga aroko with onyoshi. Na yuku, put again and do sharokowa. Or you are one do order. Mba, oya kenyere ESM. Ndị nke a na-ebugharị egbe ndochi ọha mmadụ bụ ndochi ahụ. Anyị ga-anọkwa mbọchị ọ ga na-eme. Ha ka na-achọ mmadụ 50 ị ga-eme midia. Nke anyị bụ volunteer midia. Ha na-achọ ndị a ga-ewe n'ọrụ. O setikwa ga ịhụ na volunteer na onye akpọrọ kọntraktị awụ ofu. Kedu brain ya onwe sharp brain. Utam nọ here now. Wetere m any headline. Wetere m headline na Nigerian news. Just ofu headline. Ka ịhụ na brain anyị dị very very sharp. Agwaghị ihe that headline mean. Anyị na Chineke anyị adịchago na mma na ihe pụta ya okpughere anyị ya. Ọ adị mma anyị na ya. I don't need to consult anybody in any situation. Anyị hụrụ nwaanyị na IPOB. I don't consult people. Go and ask leadership members. Jụọ ha. I don't make calls in any stage. You will see my brokers. Ị ga-ahụ ya without consultation. Ịhụ ya ga confirm more. Anything mbirano, I don't need to ask you. Ụmụ mmụọ na-agwa m okwu. Ha ga-emere m analyze. I don't call. When ke m na-akpọkwanụ for ndị stop onye nọrọ onwe. Ete ị ga-ahụ ofu onye today Chidasaworu, nwanne echi Chikedozem, nwanne echi Lord Uchechi. Onye ahụ enweghị independent thought. Ọ naghị eche echiche ihe ọ ga-ekwu. Mmadụ na-agwa ihe ọ ga-ekwu. Repeating the same thing every day. Topic adapter na Nigeria, you cannot click in, handle the topic. Ihe mawo Chidasaworu, Chikedozem, DOS, Lord Uchechi, Lord Nneka, ọgwụla. Automatically, mmadụ nyere gị ọrụ ị na-arụ. Ị dịghị free. Otam nọ here na adị m free to contribute in any matter. Under guideline. Oya mere nwe m program m na-arị apology. Maka uche m na-adị na ihe m na-ekwu. Uche m na-adị ya, onwe onye na ị ga-abịa gwa m ihe m na-ekwu ma amaghị. And iwe our media warriors onwe information ndị ha n'aka ha wepụtara m na-enwe ha idea. Ana m eti ya ọnụ. Ọkwa ịghọtara ama m anya ya. And mmadụ niile ga-eji the same information at the same time. Maka onwe ndị nwere mmadụ na gọọmenti. Onwe onye ọwụ ọchị ịma ihe eme na Asọrọkụ na onwe nwanne ya ọ ga-akpọ. Ọchị ịma ihe na-eme na amị na ya ọkpọ nwanne ya. Gịnị ya bụrụ ofu? Gịnị onye ahụ abụrụ ofu? Ịghọtara? O nwere ike ordinary member but o ji intel. Information abịa n'aka karịa leadership. Ọ maziri ihe, ọ mara na information anya n'aka nke leadership na ọwụ nke ya. Anyị nyezie ihe information leadership ji ebu ibu. But if you na all mmadụ niile with the same. Mmadụ nwere ike iweta information gwa gị na ebe Maazị Nnamdi Kanu gara. Ị ma na o ji information. Ị na-akpasu iwe. Ị na-asị ya give me evidence. Give me evidence. O bụrụ oge imewe akaja. Imekata akaja. You wepụta evidence. Kasi you are now attacking your leader. You are now exposing your leader. Iwu complete anụ ọhịa. Iwe fool. Ị chọrọ ka ọ laa in shame. Na ị na-akpọ ya onye achị. Ị sị ya give me evidence. Where is evidence? Ya nwa na-adọjụ kwanụ ka ị nwee ike ịghọta. Ị sị show me evidence. Ị show igide evidence. Itigide evidence. Ya hụzie na ị chọrọ ịkpọzi onye ara. Ya wepụtazie evidence. Ite why are you doing this? Si ọganiwu onye ara. Iwe fool. Iwe fool. Iji aha eze obodo unu bịa kparịa mmadụ n'ime ahịa si ya reply na ịkpọrọ aha eze obodo. Ị na-agba ara. Eze obodo gị ahụ o nwee kingdom ọ na-achị. Mmadụ obi n'obodo ha. Ndị na-eme attack ha shi village ndị mmadụ bịa. A na-ahụ nọchọ ha n'obodo ha. Ijiri aha Nnamdi Kanu na condemn ndị shi communities bịa maka ha mere involve na struggle. So ha lazie obodo ha. Ha wụrụ ndị ọjọọ ebulie Maazị Nnamdi Kanu elu. I were aha ya condemn all leadership members. Isi agbachi ewe nkịtị. And emewe analyze isi akpọla Maazị Nnamdi Kanu. But iji aha ya bịa n'elu okwute na glass. Iji aha ya bịa na-ebu ndị mmadụ ebubo. Isi a reply wa gị and your defense wo anyị bịa achụ ahara gị gbakpuo n'azụ ya. Onye ndu we at your back, we love you. Anyị ga-abịa dị dọpụta gị kụọ gị ezigbo ihe.
kụọ gị ezigbo ihe otu anyị na-akụ ya unu taa. Ị na-achọ okwu were Nnamdi Kanu nwee hope na ịchọta okwu achụwa gị gbakpoo n'azụ ya. Ugbu unu ebewego agwa unu na ọjị as if na onwe ebe ọ ga-aga. Independent people, anyị nwadịchi independent nwecha businesses. You don't ị ga-eji na ị ga-emerịrị understand na iwu volunteer. Ịnwa anwa wepụ na iwu volunteers, hụta anyị as your staff workers and your staff for workers na your company. Anyị agwaghị na ọwachi. We are all serving. We are all stakeholders. We staked. Some staked their wife, their marriage. Their marriage broke. Some are quarreling with their family because they joined Biafra agitation. All staking. O stake a peace yana family. Ụfọdụ stake their money. Ụfọdụ stake their life. Ụfọdụ stake their work. Work ọrụ ha ahịa. Some stake their time. Some got injury. Staking. All these people are shareholders. They never demanded for salary. They don't need for compensation. They are doing their thing. So how come you come on the road say an ozu phone while all of us are stakeholders? On our be run a private company ma ibido towari ego. Ibi mmadụ ọrụ na company ya ibido gawari anga zawa terrorism. How many people na zara Dangote terrorism? How many workers of Dangote are on detention? Because they are working for Dangote. How many workers of Dangote is paying monthly dues to Dangote instead of receiving salary? How many workers of Dangote was disappeared by DSS? How many workers of Dangote is in abroad now in exile? So how do you present individualism in such situation? How? If you people address it, they careful. These are human beings. You don't do anything. When you know that some people exist, you got them otherwise. You got them otherwise. At times you think, how many they kill them otherwise? How no you kill them onyishi. Mba FM si abaye plane. Kebupia yo kill them onyishi. FM mecha happy and Nigeria be jide FM naka. Do you understand? At least ilego onwe gị na mirror much. Ilecho onwe gị na mirror ihe na ahụkwa na ewu idiot. So ị bịakwa a practice kwa idiot. So as far as you cannot post on your page and the phone gị ga-agawo live, ị gaghị aga there account anyị, then you are a fool. We continue. Thank you. Ilelecha ihe anyị niile anyị ji aka anyị ga burial ga na-eli ndị nke anyị. Anyị ọhụrụ Maazị Nnamdi mgbe anyị gara burial. Burial ndị members anyị niile anyị na-aga. Ọ ya na-enye anyị ego, anyị na-atụ ego from zone anyị. Anyị emeli ya years before DOS assemble onye nwe na active service na ha anyị nye ha bill. Anyị nwa na-achọ ndị nke anyị. Anyị nwa signature ESN shorty. Anyị nwa chọpụtachara ọhịa. Anyị nwa sụkwara ọhịa. Anyị nwa chịkọtakwara ndị mmadụ. Anyị create zone, create a unit. If you have no brand mmadụ because na ịdara iwu na IPOB a suspend or mega expel. You guys only team onye nduse ichere na move anyị. One of the highest offense of Maazị Nnamdi Kanu is people that was found guilty in IPOB involving in criminality. Right? They joined Simon to kill our people. DOS removed them. Some people was using IPOB monthly dues to support Simon. DOS removed them. Do you understand? Now, what did you hear from Maazị Nnamdi Kanu? Return all of them. Mutiny. Serious neglect of offices of people. In something always put a seat here down. I call one union. He can run and ga.
gwa ndị nọ power ha kpọghachikwa onye na-enupụ isi under them ka ha nwee ike dị stagnant. Automatically you are kicking against their movement because they discover fault from these people as the angle of delay and they bringing trouble to us. They cut them off. Ijiri power of leader say return all of them. Anaghị eme ya eme ọga, ada eme ya eme. Anaghị eme ya eme. Ị na practice individualism, anaghị eme ya eme. Ị na practice tyranny and dictatorship. Ndị zuru oshi, gị were power of leader say akpọbata na IPOB nyekwa ha position ha, ọ gị dịrị hoshi. Ọ ịbịazie tukwuru ọdụ with DOS, ido anya ma ọ gị dịrị ndị a ga-agbo ndị Igbo. Ị gaghị na nga say return ọha. It doesn't happen. Where communities are crying. I got no face to face. I draw the question. Only inside return on the home. If you don't get clear, yeah, I went on and got you sit down. Carry everybody along, return everybody. Only got Oshiga Bomado. Bomado no believe hedge of 2 against Bomado. All the Unuch and I better here. Let complete body me save ya na eme niile ihe ma contribute money be man at the body raise fund be ha na exist ha hu onye major suspend ya ijiri power of leader return ya ọwụkpa na epụtala mmadụ tigesha control onye ochi ahụ si am na arụwa na my office ọkwa ịka nọkwa na nga the people on a kick against their order ka nọkwa n'oche isi ha kpọrọkwa onye ahụ na-achọ ka ụgbọ anyị kpuo ihe ahụ ezigbo ntụziaka ọ ya ụcha onye ndu ọda carry everybody enu ebe a na-asị carry everybody along instead ya nwa ga-agakwa ka Nigeria carry ya along ọ pụta condemn o Yoruba and not their attitude if you say agitation anyị nwa condemn evil people I condemn ọhaneze attitude condemn governors attitude condemn some individual attitude. May people expel in IPOB, suspend their people. In your absence, ndị nọzi in charge, aga suspend the mmadụ. Ha ga-remove mmadụ. No give a na more ha Chineke ekere ụwa. Ọ ga anaghị eme ụdị ha eme nna. Anaghị eme ụdị ha eme. Nwa onye nọ service, m ga-ele onye dị subordinate, ya na ya na-arụkọ. Ọ gaghị eme good account. Ihe na niile wụcha onye ndu ọda onye na-anụ ide disobey Nnamdi Kanu ịkpọrọ gentle kpọbata ya na ESN ọ ya wụcha onye ndu ọda ịkpọ ndị otu Simon akpọghachi ha join ya the whole boys together gị nwa ga-arụkọ ọrụ wit onye gburu nwanne gị onye gbara community ụlọ ọkụ ka gị na ya na-aga ịrụkọ ọrụ ka efesi gị na ya ji eme defense echikwe na ya ọtụtụ oge egbe gbagbuo gị mụ na ya rụkọ ọrụ ka ha nwee opportunity of revenge that we counter their mission earlier. I kwesịrị ịkpọta ụdị onye ọbụla ịkpọtara wụ ndị ịkpọtara for revenge ịkpọta Solomon egbe osu uche mefe ha na Dokubo ga mee the factor government mezie ihe deputy head of the Directorate of State ihe ọ nọzi there now revenge ha niile ọ chịkọtara wụ ndị bịara revenge they can move revenge naanị ka ha ga-anọgide revenge ịghọtara why na IPOB way of doing things onye ọbụla nsoro ezie complain na zone a na-enye ya point onye ahụ nweta report ihe coordinator ọ na-eme emechaa chọọ mmadụ dị eme appoint ma echenje the coordinator that person nweta complain na-eme onye isi ime onye isi enwe division in the house abịa nwee group by group but ndị niile DOS wepụrụ nye suspension Mazinam ka na-achịkọta ha kpọọ ha Vanguard Media ha nwa with ndị niile achụrụ achụ na IPOB Madam Bridget so Simon gbuo ndị Igbo ka ọ chịkọtara ka eyi ma ha na-arụ revenge ya ha way of scattering things ilecha ndị achụrụ achụ na company achụrụ achụ for their crime a return ha tighachi ha na position ọkwa ịghọtara ka ha bịa sọfazie ndị niile nyere information of their crime amam ihe chọrọ ime achieve na IPOB ọ bụ gị nwa wetara complain na zone maka ihe coordinator ọ na-eme elebacha ya anya aga eme ga point
kedu ndị director mere appoint na Sokoto ndị na-enwere issue a na-edewe ndị ahụ n'akụkụ even reason eji enye m senatorial coordinator wụ a sị na onye nke ahụ a na-ewepụ na anyị na ndị ahụ ụtọ anyị na ya nọ na ndị a na-eme attack ga-efesi kwa mụnwa. Do you understand? Now ha agazie na another place ga weta somebody another senatorial weta ya bịa mee senatorial anyị nwa as a neutral person kpọrọzie mụnwa amazi ala mee ya deputy so that enwee question ma agwa ya ihe na-eme na senatorial akpọta coordinator ọkpọ zone ha ma agwa ya yes lee local government zone fọlụ meme ya na Imo resign ya mgbe ahụ ọ matala beta ọmụnwa ka e kwesịrị inye ya after emechara investigation ha si mba ga-enye ya onye a trouble ga-continue. So ka ezi otu echi wụrụ ndị gbarara na IPOB ka edechara si na ha mere ha point ma ndị hapụrụ IPOB for long ma ejiro hapụrụ IPOB for long ịghọtara ozugbo etiwere onye ndu se ya laghachi dewe ihu ka onye aka na-achọ ime mba ma ọfụ. Do you understand? Ọ laghachi ihe ọ na-etizi Uchechi ka na Chidasaworu Chikedo so onye ticha ihe a na-enye rank it means na ọ ga idiri ha tiwe that thing because ndị niile tichara ihe a ka ị nyere rank ọ dịkwa against IPOB way of operation. Something m nọ na IPOB maracha m ga na-amara gị atụ events ana m aka akụkọ elu m ga-amara gị atụ ihe mechara na IPOB nke ọbụla na-akọ ma na-amara gị atụ otu ochi ime na otu anyị chi mee ya ọwa ebe ị na-emere m imagine you have said it whatever he say goes defend it now. I counter it or I come and defend it now. Ebe mara ihe thank you imela m awas na ahụ ọkụ narị m alaghachi sis oyi ka mgbanyegoro fan ozugbo oyi na-atụ m ezigbo oyi hit na-asụ m bụkwa ahụ ọkụ a na-arịkwa ma o nyekwa m nsogbu n'abalị eru n'ụtụtụ a ya ekili ya m chefukwa ịṅụ ọgwụ na thank God na apụbe m apụ oyi ga-ejitu m ebe ahụ oyi ga-ejitu m dị thank you thank you thank you go leader animal like that onye kpara achọpụ ya leader nọrọ ebe ọ nọ ọ lọtabedo o mee call return him m ga-agwa gị na ọ ga-idiri ihe ahụ ọ na-eme ọ gị nwa dịrị ya a leader lelere onye sabotage executive game impersonate executive ya mmadụ bogu seeking for contract from the office of our enemy leader akọwachara ihe niile ya sị gị make him DOS the same DOS o mere impersonate the leader another eme impeach ma ọ na government maka officially all support to go the criminality of the individual. Yes, all serious fever ndị ike ya ahụ m niile na macha m hit ezuola m ahụ fan niile a na-efe hit zuru m ahụ oyi na-atụ m akwa m esi okuchala. Thank you. Thank you. So we are at the point of bringing this very program to an end. From me, from here, we continue. It is good afternoon. It is 8 a.m.